Mastercraft on the beat. Go. Nkata Maka. If you see me, call me Onyibo. Nkata Maka. Anywhere I enter, they call me Onyibo. Nkata Maka. All over the world, they call me Onyibo. Ndi bone sosobudu, ndi bone mepobudu, ndi bone asiobudu, ndi bone mofuma, ndi bone ni mafia, ndi bone diaspora, ndi bone entertainment, ndi bone government. Anina mi facilite, anina mi fekalaka. Anywhere you enter, we say yeah. I walk I never see beautiful people. If you see me, call me anywhere I enter, they call me Onyibo. All over the world, they call me Onyibo. Echebe na nambara. Nkeme kofo. Osianyi jidofo. Okwobolanye. Aijijewe nunewi. Nke nosi group of companies. Industrialist iwoche monu. Echebe nukofia. Ateze lupo. Osianyi jisike. Okwobolanye. Aijijewe nenugu. Eba muru flavor. Onye wundi iwoche monu. I walk I never see beautiful people. If you see me, call me Onyibo. Anywhere I enter, they call me Onyibo. All over the world, they call me Onyibo. Mastercraft on the beat. Aha, kedu kunu me? Cha Igbo kwenu. Moliano, Kachano. Okay, ọ bụ na ịbụrụ onye Igbo wee na-ege anyị ntị. Nwere ifeome. Mbọsị ọzọ anyị ga-asụ n'onu Bekee. Mana ụbọchị nke taa, ife niile anyị ga-eme taa, anyị ga-eme ya n'asụsụ Igbo. Maka abụ m onye Igbo. Ọ bụrụ ife a na-ayọ mmadụ biko. Ọ bụrụ ife a na-ana mmadụ excuse. Ọ bụrụ ife a na-emelụ mmadụ apology.
So tata achọrọ m nnọọ ka m sụọ Igbo. Oyibo ga na-abatakwa ya mmugo oge ụfọdụ asụtụ nwa obere oyibo mana taa a ga-asụ Igbo. Dave D. Chuks, daalụ rinne. Daalụ rinne. Biko achọrọ ka unu merụ m ofu ife bifo anyị ebido. Try ya ka share the video, gbasa ozi maka ife anyị na-eme ka ndị ọzọ bụ ndị Igbo wee bịa. Achọrọ taa ka anyị kalikene nnọọ ka anyị gwakọta onwe anyị ụmụ eziokwu gasị na-eme na ife elekshọn a ịghọtago maka onwe ka ife asizi aga. Ọ dịkwazị aka ndị Igbo ụfọdụ amarọ ife kwesịrị ime ịghọtago. So ka anyị kpakere nkata ka o wee gharapụ ịbụ na emesizia anyị abụrụ ndị ga-achịla aka bụ n'isi si hia asịkwa na anyị melie otu asịkwa na anyị ifugo n'ife na-eme. Ị na-anya na Rivers steeti ife na-eme na Rivers steeti, ị na-anya n'Imo steeti ife na-eme, ị na-anya na Lagos steeti, ị na-anya na Kano, ị na-anya n'ebe niile ndị Igbo nọ ifugasị ụmụ ife ụfọdụ na-eme. Lempart, sorry, if you look, you will see that we are doing Igbo today. Tata bụ sọsọ Igbo ka anyị na-asụ. Igbo ka anyị na-asụ. Biko ụmụnne anyị, our brothers and sisters who understand other languages, today is a special program that we're doing in Igbo, okay? I'll be back in my other broadcast doing the same thing that we've been doing, but today is dedicated to Igbo language. Anybody who understands Igbo language is welcome. We're going to be talking about Igbo people. Yeah, otu asị wee sụọ ya ọkọ wee doo onye ndị ada asụ Igbo anya ka ọ malụ na ife anya na-akọ taa bụ maka ife gbasara ndị Igbo. Ị na-anya na ekwentị, eji m ekwentị ebe a ka m gbasa ozi a ka ndị mmadụ wee malụ ife a na-eme ịghọtago ife nchọ ka ime. Biko jekene n'ekwentị gị ka ị gbasaa akụkọ a ka ndị mmadụ mmalụ na onwe ife anyị na-eme ịghọtago. Wele ya zisa ozi a nke ime otu ha si asị shia shialia nwanne gị nwoke, shialia nwanne gị nwaanyị ka fama na tata bụ mbọsị anyị ga-akọ ife gbasara ndị Igbo. Mana ọ na-aba aga na-asị ị nwere ike ịsụ Igbo site n'Igbo ka anyị malụ na ịma asụ Igbo tata. Mana ọ na-abụ oge ọbụla akwadote ịsụ n'Igbo a onwezi onye ị ga-afụ ejubazi asị ndị nwasị ka ezi ife mere na ire asụ n'Igbo ka ezi ebe fa nọ achọkwa na asụbazie Igbo ndị Igbo agbakọta ọnụ mgbe abịa kalịa amala ife a na-ekwu. Ya biko na-emekwana ka ọ dịzi aka ga-asị na ọ bụrụ ife ekwu ka a na-eme ịghọtago. Gbasa ozi maka vidiyo a mụ na-agbasakwa nke m. Ọ dị ebe ise m ga-agbasa ya kịta. Agbasago m nke izizi ka m gbasakwue ebe ndị ọzọ na-ewepụta wee gwaba unu okwu. Ị na-anya na n'ife ntinye bụ before akwa ifu foto dị ebe a. Ị na-anya na foto dị ebe a, ịfụ na anyị ga-akụ maka Nnamdi Kanu. Ka ezi ife na-eme maka Nnamdi Kanu, anyị echezozi Nnamdi Kanu kọlụzie sọsọ akụkọ elekshọn na-aga. Ka ekọ maka Peter Obi ife menụ ka o si wee metụta gị. Ọ dịghị ka ife Peter Obi na ndị Labour Party na-achọ ime ọzọfa kwesịrị isi wee na-achụ ya. Ọ ka mma ka echelu jebe kọt ka ọ dị mma ka a pụọ n'ụzọ jekwulu ndị gọọmenti, jekwulu ndị nwe obodo, jekwulu ndị dịgasị iche n'iche n'obodo dịgasị iche n'iche n'obodo oyibo. Anyị ga-ebu ngagharị iwe jee n'ebe fa nọ gosi fa na ife amenụ na ọ tọrọkwa n'anya amụ nke ife iche ka ife ilo onye ama eji wee gbakọọ n'ebe a taa wee sị ka anyị sụke n'Igbo ịghọtago. Maka na ọ na-asị na Igbo tụrụ inu sị na ọ na-abụ
isi akwụ ịma isi akwụ isi akwụ na-abụ ọ dasịa n'ogbe ọ daba na mkpụrụ ịghọtago so na akụchasị akụ a na-akọ n'ebe a na-akụ ya n'ama na public ebuluzie anya bụ nkata wee gbadata n'ime afọ wee kpazie wee tụpee ya ọnụ wee ghọta ebe mmiri si wee baa n'opi ụgbọghịrị mana mụghachiri echichi ezigbo echichi kwa so ịnụ ka m na-atụ inu ya mapụnago obi Okafọ Christian 042 yes so ndewo 042 for life Igbo ndị ọma ndewo nụ Daniel Chinyere ndewo ọ ga-adịrị gị mma aga m ka mmadogodu ka mmado ebe ị ga-esi wee sonye m wee kwuo okwu a na-ekwu ife a na-amado kịta bụ link ịpịa afọ aka na link a ị nwee ike ịbata n'ime ebe a na-ekwu okwu solu na-ekwu okwu wee na-aghọta ife a na-ekwu Dr. Chidi, tomorrow Biafra will be declared by the leader. Just ọ dị egwu David Chuks ọ sị tomorrow Biafra will be declared by the leader of autopilot. I just bought my ticket from Atlanta to Biafra land. I'm so excited. Biafra is coming tomorrow. Nwa amadi David Chuks wee na-akọwa na bido echi gawa na nwa amadi bụ onye isi ndị autopilot nke a na-akpọ onye ndu Maazị Simon Ekpa ga-ekwu si na Biafra enwego onwe ha ya bụ na ya bụ nwa amadi David Chuks egotala akwụkwọ ikike ụgbọelu ọ ga-eji si n'obodo Atlanta nke dị n'obodo USA wee gbaa ụgbọelu wee lawa n'obodo Biafra otu a ka anyị hapụgodo okwu a ebe a Nwada Sims ana m ekele gị ndewo Sims ndewo nsị gị ndewo esi m o interpret your English for us so that we can carry us along. Ayo ịchọrọ ịmata ihe m na-ekwu akọwala m oyibo Dave Chuks sụwara anyị mana achọrọ m ka ndị ọzọ bịa ịchọkwana isonye anyị n'ihe anyị na-eme n'ime ụlọ mgbasa ozi studio nke nọ n'ime ya biko tinye aka n'akara anyị hụ m tinyere n'ebe a na-akọ akụkọ comment section. I will bite my tongue today. Biko echi sonyere n'ihe a na-ekwu ebe a pịa aka na link a m tinyere ile anya hụ na m post go that link ịpịa ya aka ọ webata gị n'ime ụlọ ọrụ anyị ebe a isoro anyị wee kọọ ihe a na-akọ nsị ka anyị megodo nke a ka anyị tụlegodo anya tụlee uche n'izi ozi a n'olu Igbo ka anyị ma ndị be anyị ọ ga-aghọta ihe anyị na-ekwu ka anyị bidogodo n'ebe Maazị Nnamdi Kanu nọ. Nnamdi Kanu bụ nke izi nchọgodo ka anyị tinye ọnụ na ya ka ezi maka Nnamdi Kanu ndị Igbo nke maka Nnamdi Kanu anyị echezogo maka Nnamdi Kanu ọ bụ na anyị aka echezoro maka Nnamdi Kanu ka ezikwana ihe anyị na-ekwu maka Nnamdi Kanu kedu ihe anyị na-ekwu maka Nnamdi Kanu enwere egwu m na-achọ egwu Nnamdi Kanu ọ na-abụ etinye ọ na-echetara anyị Nnamdi Kanu Ebubedike ndị Igbo maka ọdụrọ mma okwu ji agụ
kele ihe a na-ekwu ukwu ji agụ mgbada ejebia ụgwọ ya bụ anyị na-agbasa ozi a na-eche mgbe ndị ọzọ ga-abata ka anyị jee kpọọ egwu a banyere Nnamdi Kanu ka anyị wee chetakwa na Nnamdi Kanu ka nakwa n'ụlọ ikpe ebe ha jidere ya ka ha pichep maka Nnamdi Kanu. So dịka a na-akpọ egwu a, achọrọ m ka i were ozi a gaa zigara ndị oyi gị nwoke na ndị oyi gị nwaanyị, gwa ha sị ha na tata na WMTV na Maazị Chidi Nwanyanwụ Nnabuenyi na Nkanu na-agbasa ozi ọma n'asụsụ Igbo ka abịakene ka anyị sụọ asụsụ Igbo. O teela ọnụ na-asị m Chidi na-asụtụkwa Igbo na-asụtụkwa Igbo, Chidi bụ onye Igbo, Chidi Biafra. Ngwa tata bịakene ka anyị kọọ akụkọ a n'Igbo na ka anyị gbagode ka anyị gee ntị n'ihe gbasatara Nnamdi Kanu. Anyị ga-alaghachitekwa azụ kọkwa akụkọ anyị na-akọ. Nenu Kanu, Nnamdi Kanu, Nnamdi Kanu, Amadike. Ka anyị kenebenu Kanu, Nnamdi Kanu, Nnamdi Kanu, Amadike. Amadike Biafra, Nnamdi Kanu, Nnamdi Kanu, Amadike. Ike agwụgo ndị ilo ihe, Nnamdi Kanu, Nnamdi Kanu, Amadike. Anyị kene n'odogwu Nnamdi Kanu, Nnamdi Kanu, Amadike. Amadike Biafra, Nnamdi Kanu, Nnamdi Kanu, Amadike. Odogwu na-ebulu abụke, Nnamdi Kanu, Nnamdi Kanu, Amadike. Ike agwụgo ndị iloyi, Nnamdi Kanu, Nnamdi Kanu, Amadike. Ndị iloyi na-achọzi udo, Nnamdi Kanu, Nnamdi Kanu, Amadike. Mana oge ezugbo, Nnamdi Kanu, Nnamdi Kanu, Amadike. Ụmụ Biafra gana, Nnamdi Kanu, anyị Nnamdi Kanu, Amadike. Egwu ọgbala nze, egwu megwu ikolobịa, egwu ndị kalobi, ikolobịa bi n'obodo a, mmadụ anọzi ikpe ya. Egwu ndị ikolobịa o, Biafra bala anyị, obele nwa onye afọla ibeku, Chukwu zitere anyị ya. Chukwu okike abịa ma zitelie ka ọ bịa tọpụ ụmụ Biafra na-abụ, ka ọ tọpụ anyị na-abụ Naijiria. Chukwu zitere anyị ya, ma ndị ilova jụziri ajụ, mana anyị nwekwa mmeri. Babụlụ obele nwa na 2015 ụbọchị enyanụ, anyị wee bebe ife dị n'ime ya. Anyị wee jebe ụlọ ikpe, chọbazie ndị mkpọrọ anyị na mkpọrọ, ndị kpọchiri anyị ka anyị na-achọ. Anyị afụrụ ofe ọnụ n'ụwa dị mmarụ, afa na-agbazi ọsọ, ọsọ na-achụzi fa, mana afa marọ na anyị nwere mmeri. N'ife ọbụla anyị tinyere aka n'ụwa na-agala anyị, ya ka anyị ji bụrụ ụmụ Chukwu okike abịa.
Nnamdi Kanu kedụzi ife mesilume odogwu na-egbula abụga abatago obodobo nwa onye afara ife agbala eze na kpọyo n'ikalata ife mena ihe na-enu ụwa ka ibili ị ga-adị ndụ ole n'ụwa fụbi Afra His Majesty onye olu mbanamụ na-ekwu akụọ m ọfọ na nene ị ga-afụ ife ọma ebe isi na anyị ga-enwere onwe anyị wee bulie n'isi ife ọma ga-abụ nke iyi ngwanụ kenenu Kanu Nnamdi Kanu Nnamdi Kanu Ọhamadike Biafra Nnamdi Kanu Nnamdi Kanu Biafra Nnamdi Kanu Nnamdi Kanu Ọhamadike Okay, afụgo m na amara m ife mere na emere na microphone ma dị off. Ekene m onye ọbụla gwa m na microphone dị off. Thank you so much. So dịka m si na-ekwu na mbụ, nwanne anyị nwoke bụ Samuel 2023 ọ sị m kwuo maka referendum. Wee na-asị na ọ na-abụ mfụ ka mmadụ dee ụdịrị ife a ma a na-ajụ m ụdịrị ajụjụ a mmogo mbịa na-asị onye a na-ajụ m ajụjụ a ọ ma onye m bụ, ọ na-esogbukwa m, ọ na-eso ife m na-eme n'ịntanetị. Maka ọ bụrụ na ị na-eso n'ife m na-eme n'ịntanetị, ị ga-ama na otegolu mbido okwugbo okwu referendum, ị ga-ama na otego m na-ekwu ife gbasata Biafra, ị ga-ama na otego m ji na-ekwu maka Nnamdi Kanu na IPOB. Nyamekwa ọtụtụ n'ime unu pụta unu a na-asị Chidi ka ezi ife kpata anụ iji eso ụdị mmadụ Omoyele Sowore na-abụrụ onye Igbo. Ka ezi ka isi wee na-asị na ịchọ ife gbasata Biafra mana ị na-eso Omoyele Sowore na-azọ elekshọn. So wee na-asị na ụdị ajụjụ a ọ na-adị m mma ijikwa ajụjụ wee saa ụdịrị ajụjụ a, maka na ajụjụ m ga-ajụ onye ọbụla na-asa m ajụjụ a bụ ya gwa kene m n'ime mmadụ niile efu na-eme elekshọn a, mmadụ niile bụ presidential candidate na pati niile enwe na-azọ elekshọn, kedu ofu onye n'ime fa na-ekwu maka referendum? O nwere sọsọ Omoyele Sowore. Jụkwa ajụjụ ọzọ si Maazị Nnamdi Kanu bụ onye bu Biafra agitation n'isi wee kpọlie ya wee kpochie n'ụlọ nga, kedu onye n'ime ndị niile bụ presidential candidates jekwugolu Nnamdi Kanu n'ụlọ ikpe ma ọ bụ n'ebe eji ya ka o wee malụ ka o si eme ma ọ tinye ọnụ n'okwu anwa? Nwere kama fa ga-ekwu maka Nnamdi Kanu fa na-agba ọsọ ikwu maka Nnamdi Kanu maka na ha kwuo maka Nnamdi Kanu o mebie ife na-azọ. Ejukwa ajụjụ ọzọ si kedu onye ga-abụ ọ bụrụ prezident Naijiria o nwee ike inye ofere ka e kwuo maka referendum? Ajụ ka na-ajụ gị maka ịsa anya bụ ajụjụ wee nwee ike ịghọta ife mee ụdịrị mmadụ m ji eso ụdịrị mmadụ dịka Omoyele Sowore. Iwefu na ị na-anya na ajụjụ a njụ na iji ịsa anya bụ ajụjụ ịfụ na Omoyele Sowore bụ onye si na ya nweta prezidenti Naijiria
ebidogoro n'isi kpochapụ ife niile dị na constitution dị na Nigeria maka na constitution dị na Nigeria abụrụ ndị Nigeria ka emebele ya. Ifugo ebe nsogbu anyị bido, ifugo ebe mmiri si wee baa n'opi ụgbọghịrị. Ya ọ bụrụ na ibidoro n'oge wee chụba ya bụ ewu dị ojii, abalị lue ọnwakwa ka esi wee fụ ya. Ya ifugo a na-ekwu maka referendum. Ọ bụrụ maka referendum ọ dị very important, ọ dị mkpa. Ọ dị mkpa na enwe referendum. Referendum ama abụrụ ife ọjọọ, ọ bụrụ ife ọjọọ. Referendum bụ election. Referendum bụ election. Ịghọtago? Ị na-anya na gọọmenti Nigeria, ịfụ na gọọmenti Nigeria abụrụ ndị fana mmadụ ga na-eme negotiation. Gọọmenti Nigeria abụrụ ndị mmadụ ga-trust. Gọọmenti Nigeria abụrụ ndị ezigbo mmadụ. Oke, asịgo ka enyekene ha ohere ka ha mee ha bụ n'uche. Ya ma eji wee mee election a, ya ma ọtụtụ mmadụ ji wee soro wee mee election. Mana kezi ihe ịfụ, ka ihe bụ ihe anyị fụzi na election. N'ezie ka esi wee mee election, wele votu ndị mmadụ tụfue, wele mmadụ na-eme ka a ga-asị na mmadụ amarozi ife. Negudu nnọọ ihe Buhari na ndị gọọmenti eji mmadụ na-eme. Ị nwere mgbe ọmụghele shore na ndị African Action Congress nke mụa so, mgbe anyị na-asị na elekshọn a na ndị a na-eji akafe ede votu na ọ bụrụ ife ịnweta aka enye gị, ọkwụnụ nwasị ọmụghele shore jee nọla anị. Ọkwụnụ nwasị ndị African Action Congress jee n'ezuo ike ife unu ji eme mkpọtọkọ maka na unu lụzụ elekshọn. Kịta olugo na onye ọbụla arụ, olugo onye ọbụla arụ, onye ọbụla na-ebezi kịta. Peter Obi mee nnọọ ọfụma. In fact, ndị obedient unu kwesịrị ka akọọlụ unu aka, unu ma ọfụma. Mana etele ụgba etele ose ka nwa mgborie ka onye nwa jechara agha ndị akwanụ buutu ya ka emecha ọfụma niile eme. Ndị APC ọkwa ha bịakwa rig election, ọkwa ha bịakwa pịakwa unu ofu ọdụ a apịa ndị AAC na ọmụ election ore na 2019. Ihe ka na-ebekwa. Ya ifugo na gọọmenti Nigeria abụrụ ndị ezigbo mmadụ. Nya ma faji wee nwee ike idebe Nnamdi Kanu n'ụlọ mkpọrọ, a na-eti mkpu na-ebe na-ekwu ife onye na-ekwu fewelu ihe fiochie ntị nwere chọọ ige ntị. Ya ma nji wee na-ajụkwa ajụjụ wee na-asị, mana before nga ikwu maka Peter Obi, ajụjụ na-ajụ bụ na actually ọ bụrụ ajụjụ, ọ just nwa obele ife nchọ ka nkọwa. Ịma na onwe ndị na-abụ ha bịa ebe a sị m, Chidi ị na-ekwuga maka Simon Ekpa, Chidi laikịrọ Simon Ekpa, Chidi nke ọzọ. Na-asịfa mba, bụrụ ma laikịrọ Simon Ekpa, mmadụ ehiti mmadụ. Ife na-ehiti bụ ife mmadụ na-eme. Onye asị ka ife Simon Ekpa mee dị njọ, na ife ihe Simon Ekpa na-eme bụ ife Nnamdi Kanu mee. Si a gụsikere m ofu, ọ sị na Nnamdi Kanu si tisa election, si eme na election, si na ọbụrụ ife Nnamdi Kanu kwu na-achịkwa azụ ji nene speeches Maazị Nnamdi Kanu mee. Ife Nnamdi Kanu na-ekwu bụ si boycott election. In fact, as we speak, IPOB esoro na election a na-eme. Biko onwe IPOB feel na mụ na-asị ya gwa m, IPOB as far as they are concerned a boycott to go election. IPOB esoro eme election. Fa chọrọ ife gbasata election cha. So IPOB boycott election.
ị boycott election bụ ife na anụkwa Nnamdi Kanu na-ekwu maka isi mmadụ boycott election ọ bụrụ na ị ga-asị fafe mere election boycott bụ na gị nwee soro ị chọrọ iso mmadụ evotu na alụm ada m evotulu mmadụ ife unu na-eme agbasara m melụ na ya gaba onye ka election boycott mean and ọ bụrụ onye boycott anya ijesi ya why eji boycott a o mean na-ese election gaba n'iru mana anyị nwee soro but in comparison to ife dịka sit at home ifuze na sit at home and no election in Igbo land bụ a different matter altogether nya ọ dị wrong nke pụtara na-asị na ife Simon Ekpa na-eme na ife Nnamdi Kanu na-eme bụ ofu ife ọ bụrụ ofu ife isi no election in Igbo land no election in the southeast and in order to make it I make the whole place or the uncomfortable for people to organize the election. That is different from boycott. Because when you boycott, you just boycott. You are speaking for yourself. Boycott, I say now na boycott. You sit at home. Mother Jenna, get to vote. Go by force. And ojekari me onwere onye ga-rapụ gị ka ọ mee so asị ka m just tinye ọnụ n'okwu a maka ndị mmadụ na-abịa ebe a na-ajụ m ajụ maka ya sị ọgachidi ịmakwa na ife Simon na-eme bụkwa ife Nnamdi Kanu na-eme sị mba Simon Ekpa bụ nwanne anyị nwoke mana ọzọ fie ụzọ egosi ya na ebe ọ na-aga adịrọ mma mgbakwa na Igbo tụrụ inu si na afụ ekwughị na-eme okenye mana ekwue anụghị na-eme nwata ịmakwa na asị na ifele na-eme nwanne onye ala ya bụ ife ka anyị na-ekwu okwu na-agwa nwanne anyị Simon nwoke okwu ọkwa maka na ifele na-eme anyị n'ifufuru ọ na-eme kwụọtago and onye okenye dị ka mama nnọrọ m fụka ewu na amụ nwa na ọgbọrị mba nke a ma mmemme okay I jikene na nke Peter Obi Abiodun ana m break down the undiluted and understand this Igbo. I'm a trainee in the language. My teacher, I don't separate. Okay, that's good. So ka anyị kwene maka Peter Obi. Unu mana ụdị mmadụ dị ka m echere m na onye ọbụla ga-achị Naịjirịa ga-abụnata onye Igbo ka ife wee dị mma ọ bụrụ ife nche o nwere dị mgbe m ji wee chee na onye ọbụla ga-achị Naịjirịa ga-esi n'otu mpaghara Naịjirịa na ọ ga-esi nata na a particular place ka ife nji wee kwuo ya bụ na n'ime Naịjirịa enwere ezigbo mmadụ ebe niile mana ugwu Awụsa ma na ndịda mana everywhere enwe ezigbo ndị Naịjirịa ya bụ ọnọdụ Naịjirịa nọ ya malụkwa na o nwere ọtụtụ ihe ga-abụ eme ya na Naịjirịa anọkọta ọnụ sinima ihe mee onye achịa taa onye nke ọzọ achịa echi otu aka anyị si eme ya n'omenala ọ na-abụ onye n'anya atụ alụ asị kedu ife ga-enyere anyị aka kịta ka ihe kachasị mma na anyị ga-eme kịta ka obodo wee dị mma ndị ichie na ndị okenye emesịa efe niile dị na ya tụsịa alụ asị n'ezi otu a ga-esi wee gaa nwere mgbe ha ga-asị gị na ọ bụrụ na otu aka edele ya n'otu aka ọ ga-adịnata mba ya bụ anyị na-esi otu ife dị na Naịjirịa si na ife ga-aka mma bụ ndị achịa na-arọ nka ndị nke ọzọ achịa arọ ịtọ ndị nke ọzọ achịa arọ ịtọ bụ arọ ịnọ ife ọbụla fasị ka eme nwere m nsogbu
mana ekwefe drum otu Naijiria dị kịta otu Naijiria dị kịta ọ dịrọ m ka isi ndị achịa ndị nke ọzọ chịa ọ dịrọ m ka ọ ga-awọk kịta ọ dịrọ m ka ọ ga-awọk maka nwa obele oge ha si ka emegodi ya ka ama ma ọ ga-awọk ọwọkọrọcha ya na ife ka mma bụ onye ọbụla bụ ezigbo mmadụ ebe ọbụla ụsọ na onye anwa nọlụ ọ bụrụ akwana na ọ ga-achịta Naijiria ọfụma sirapụ ya ka ọ chịba ọ gbasara dị m ọ gbasara m ebe isi ọ gbasara m ebe isi atọ onye ọbụla ga-achịwu Naijiria sirapụ ya ka ọ chịba ebe mụnwa nọ I'm telling you Peter Obi bụ kandideti ndị Labour Party Omoyele Sowore bụ kandideti ndị AAC Tinubu bụ kandideti ndị APC o nwere ndụmọdụ nsị ka ndụ ndị Igbo so that ife anyị na-eme kịta ka ọ rapụ ịtọ ọnụba bịa hụ ntụbazi anyị o nwere ndị na-eji iwe maka ife mere na election a which is not strange to us anyways mana o nwere ndị ji iwe a na-ekwu ife ụfọdụ ha ekwesịrị na-ekwu afa na-ekwu ya na-eme ya ime onye ọkasị na-emegide ụmụnne anyị dị n'azụ afịa fa ife niile a na-ekwu n'aka emegide maka ị na-asị m Peter Obi n'ọsụsọ ndị Igbo ga-evotu Peter Obi why na mụ evotu Peter Obi why ị na-ekwu otu a na-ekwu otu a na-ajụ gị nwa na-ekwu Peter Obi ndị Igbo Peter Obi sọsọ Peter Obi ndị Igbo sọsọ ndị Igbo sọsọ kedu ka onye na-abụrụ onye Igbo na-akwadobu gị na-asọpọtụ gị ke ka onye na-abụrụ onye Igbo nụzia ka ị na-ekwu sọsọ Peter Obi na ndị Igbo kedu ka onye a ga-esi wee filie maka ọ bụrụ na ọ si votu be ebe mmadụ si then ndị Igbo evotu ọsọsọ Peter Obi ndị Hausa evotu Kwankwaso ndị Yoruba evotu Tinubu and then gị na-emezia and inene ifunanya bụ pattern menụ so ọ dị nka ndị obedient need cool down unu nwa mee ife election a ọ bụrụ maka Peter Obi bụrụ maka ndị Igbo ọnụ a ga-abụ the biggest loser very biggest loser dịka m si wee kwuo na mbụ ka m postkwa link onwe onye chọkwa ịbatakwa ọ batakwa ebe a ka nenekwa ihe unu na-ekwu ị chọrọ ikwu maka Peter Obi ị chọrọ ikwu maka Simon Ekpa ị chọrọ ikwu maka Biafra ị chọrọ ikwu maka Omoyele Sowore ị chọrọ ikwu maka INEC chairman ị chọrọ ikwu maka akwụkwọ Peter Obi gbagoro n'ụlọ ikpe ihe ọ bụla ị chọrọ ikwu ohere dere gị bụ nwa amadi na gị bụ nwa ada ịpịnye aka n'ihe nke anyị posturu wee bata n'ime studio onye asị onye ara efere megbuo gị let me tell you you see that small property you have in the north or west will never stop Biafra from coming ewu amaghịkwa m onye na-achọ ma onye gị na ya na-akọ ọnụ mana ọ bụghịkwa m ntị egodu Joseph John ị ga-agbanyecha ihe niile dị gị n'akụ hello Dr. Chidi kekwan ịmana ekwu m okwu the other time isi na ọ dị ka ma na-eso gị ana m eso gị very very good well but na m abatawa na-ekwu okwu because of Nigeria ike Nigeria gwụrụ m ekwukete m okwu udo kwukete okwu udo amaghịzi m ka anyị ga-esi eso mụnwa sef
ike gwụzie m ya ka m ji wee mee n'ozi that is ebe na-anụọla nwaanyị Ethiopia amụkwara m nwa ha na-agakwa na-asị ka o sie ike nwa m ewetagokwa akwụkwọ Ethiopia ọ nọkwa mụ nwa na onwe m sef enwekwara akwụkwọ ha sef but ebe a nọ ọ bụrụ na ọ dị m mma mana anọọla m Nigeria very good well anọọla m ugwu Awụsa ọfụma ama m ihe niile gbasara di ya ịma ọhamadike ana m esi ya ọfụma mgbe o nwere nsogbu ọ dị ka o nwere ihe na-eme ihe mekwanụ somof anyị nwa ji wee bịa nwetu obi wo na Simon kwuwere okwu anyị wee gewe ya ntị ọ because of ọ na-ekwu okwu mmegide a na-emegide anyị gị nwa na onwe gị na-ekwu okwu mgbe nsogbu gị mgbe ọmọ Showere pụtara ọfụ before wee bụrụ m na-esi ya even that time Nnamdi Kanu mechi ya na ya meet chekwara outside abịa wee bata asịzi ya na onwe ihe ya na Showere kpara before all those was propaganda. My brother anyị na ndị awụghị ofu akwa ifuru ndị Fulani Hausa dị iche but Fulani is conquering. Fulani na iwere Fulani na ha na-achụ efi ọkwa ndị a na-achụ ndị a na-eji efi bata na village anyị that time awụ m onye Enugu steeti ha na-abata chụọ efi anyị were okwuchi na-atụ efi na-akwa ụmụ ịchakịrị ya dozo chabere ka a na-abịa ha na efi a na-agba ọsọ a na-egwu egwu na-achụ na-atụrụ mana kịta efi na-agaga nwere okwute tụọ ya nwanne famili a ga-eburu gị isi sef nwanne ndị a bi n'ime ọfịa ịbata ebe ha bi n'ime ọfịa side be anyị ha bi n'ime ọfịa ebe ahụ awụrụ desert ndị adịghị redi ịbịa sị na gị na ha ya na-awụ landlord ọ na-arụ a na-arụ skyfet ọ na ọ na-arụ duplex n'ụlọ na-eme enweghị taịm ya anyị na ndị a awụghị ofu onweghị ewu na-ekewa eme da referendum na ya enwe our own country ọ bụrụ na gị nwa ga-enwere ị ga-enwe ụlọ na Yoruba land ọ na ị ga-enwekwa ụlọ na north but at least ndị ọwụ na-enwe security nke ha at least iwe enwe n'ọnụ okwu na ya family ga nwee ike ichido ezinụlọ gị oke na bịa na nke Peter Obi a na-ekwu na boycott na IM election ebe onweghị mgbe support vote Peter Obi win godi that o nwere ihe kwuru isi because of that constitution ịma na ekwuwere that constitution ka e change ya before election and ndị ekweghọ now Peter Obi na-enewe anya o winiri kolokolo onye ọwụ na-agba ama na ha na-arị nga election ọwụlọ taa ka ebe mgbe Obasanjo bịa ịbịakwu okwu a gwara ya si ya ọ ma na ọrị nke ọ ma anya ya ọ ma na a na-arị nke ya but ọwụ ọzọ kịta ọwụlọ Peter Obi ga-echenji ya these people enwe akọnkara ihe niile nwanne ihe a na-akwapụrụ from na Twitter na-asị na Islamic organization emere akọngratulatela Tinubu they will work together to make Nigeria to be one. And the Ukraine president congratulated Tinubu. So Tinubu did not stand on his own. I don't want to mba ihe niile ekwu maka Ukraine president congratulate Tinubu, US president congratulate ọ bụrụ ọkwa eziokwu o ife na-abụkwa mba nke Ukraine ka mụnwa makwa m nke disa nke US ka nje chọọ ya online ọ bụ na market mana ama m the last one they post ahụ eziokwu. Okay. So now court anyị na-asịkwanụ Obi ya ga court na ọwụ na Tinubu na-etinyere ya n'isi na Tinubu ọwụlọ gọvanọ na ya na-aga court ewe ike president ewe ike iji ka ọchịchị ya wee nwee isi ịghọta ọsị oke gọvanọ ebe ọ na onye a wee na ọ ya pụọ ka onye abata but this one is number one citizen. You have right for everything. Judiciary onwe nke mere isi na ikpe ọfụma nwee ike iwepụta ihe onye ọzọ because eji m n'aka that very time anọ o nwere somebody ya abịa na Abuja di ya ga-afụ na o zuru ori korokoro na-eji mana onye gese akpọrọ ya gaa na court di na police station from police station a ga-ahapụ ya ọ ga-ana nke ahụ dịgodi certain mana iwuru onye Igbo onye ọdati nwanne ị ga-abanyere nya mere arụna akpọ na ara gị data afa nke
iwe ike nọ na court hapụgodi gị ga kpewegodi ekpere hapụgodi gị di ya kpewegodi ekpere jụcha hapụtakwa achị ha akara kwuri da mba baka ya kwuri ha bụ akabiri but akpọọla gị sef onye iberibe n'ọda place na ịnọ gị nọrọ gị mechaa apụta na court ndị ama politics ha ma everything but anyị nwa na onwe anyị si na anyị gụrụ akwụkwọ na anyị ma ife na anyị na-achụ ego abịazie tinyela anyị divide that is ka anyị ghara ịmụ onwe anyị n'ezienu ha batazie n'ezinụlọ ha emesezienu anyị ọkwa ha nwa ya eji ọnụ ha dekwe sọntịrị si na gị nwa Chidi na gị nwa awọ dị na iwu ha dị onye Igbo sef ọ bụrụ na iwu onye Igbo ka ekwe mba ọ bụrụ na anyị niile mmadụ niile wuo ofu for this world mmadụ niile wuo ofu but character and the food and everything is not the same. Ịbata obe onye Fulani na-eri nri mana ijiji agha nọ na be gị na ebe ị nọ na ịpata di ya na ijiji nọrọ that place any other thing gị nwa agha anọwụ di ya mana ndị aga na-eri nri ijiji batagoro ha eri ekuri erigodi sef onwe gbasara ha ọ ndị gị na ha ya na-emekọ something your reason is not their own. Why can't we beg them say okay biko no ka anyị nwa nọrọ ọgwụgwọ na ọ yere nwa unu bịa na amị redio but ka anyị nwechukodi onwe anyị seki ogodi onwe anyị nene ụmụ nwanne anyị ma amazi ha na-eme apụtazie na na-atụzi ịntanetị na-egwu wayo na-eme many things. Ụfọdụ nọ na prison ụfọdụ ebure drọg gbuo ya nke a Tinubu baziri na amazi m na Naijiria niile ya ahụzi drọg sef ị na-aṅụzi iwe ike na-aṅụ anwụrụ na Main Road iwe ike fụzie ha na yes ị ga na-aṅụzi anwụrụ nwanne mbịa na-erezi anwụrụ ekwuo ma akpọ Baba Tinubu ma akpọ ya na fon si ya na-ekwe ndị drọg ejensi ndị a niile sef ha ncha niile ya emechi ya very soon. Biko na ọ bụrụ na o nwere ka ihe esi wee jiri nwanyị unite goro ndị be anyị oke na I like what Simon kwuru ya agbagoro onye ọbụla niile mmejọrọ ma ndị o mejọrọ biko si gbaghapụ ori ya but ka anyị niile unite ya ka a marụwo ọnwụ ụlọ ịgwa ndị mba ụwa unu nwa ọnụ na-eru n'okwu ama many followers ị nwere any other Joseph okay ebe ikwuru okwu a wee bata na nke Simon ekpa ka ngwa gị nke bụ eziokwu ọkwa efu mgbe ọbụla ị chọọ ka gị na mmadụ gawa n'iru since anyị na-ekwu ihe a agwa m unu ehetụrụ m Simon ekpa mana ọkwa ịfụ ọ dị mma ka anyị gawa n'iru mana nwere ka anyị ga-esi wee gaa n'iru ma ọ bụ na ịtụrụ aka n'ihe bụ ihe na-ese Simon just mbịasị kịta agbaghalụgo m onye ọbụla gbaghalụ mba o nwere some things a ga-alụta aka ka ha deal with it wee move forward like for instance esi na si ndị mmadụ na Biafra ga-abịa taa Biafra ga-abịa echi na nke a my brother mgbe okwu ezigbo mmadụ ọ na-ekwu eziokwu ọ dị mana ịghọtaghị ya eso m bịa ka aka ọnụ ya weta ọnụ ka anyị kwuo like onye I have a lot of things to discuss, but I was expecting that it's going to be Simon Lekpa. I have questions for him. Sorry, it's not you that I want to ask the questions. Chalo, so Simon get your call. So I have no Simon Canada because there were so many questions to Simon. So everybody, Emanese na n'ide so ihe na-ekwu so ọ bụrụ na onye iche na onye nwan ịma na ọ nọ na-ekwu okwu I'm outside so I just came in so man say okay I was thinking that it's Simon Ekpa. Let me throw the light upon now because I wanted to ask him a very big question and that thing has been disturbing me for long. Sometimes I don't know what most things that he's doing. I'm not comfortable with it. You can end the question. I can start here. Can you help with the question? A lot is going on, oh, my brotder. Going on. At first, we felt bad in the aspect of, though later on he declined. We felt bad. That time on and I said there will be no election. So Mbaha said there will be no election. So we felt bad because we were expecting him to decline. Simon declined. No, later on, the way he was doing it, the one on me, I was see Otoshi's.
Oh, At least maka I police. know. I followed Oh, the election very oh, well. maka police. Most of the places carried their election. Genti. Kedu nwanne nwoke? I'm Ifeanyi. I'm Igbo Ifeanyi. I'm English Samuel. Yes, Samuel. Ifeanyi ka nwoke eziokwu. Ihe mere Simon ji wee kwụsị ikwu otu o si ekwuwu bụ na ndị eke ichetakwa na ndị eke je na bịa wee yie ya egwu. Ịma na onye ada atụ egwu bụ onye aka eyiri egwu. Mgbe ndị eke je na bịa wee yie ya egwu, ọnụ mechie ya. Ọ ka ga-aza ajụjụ ọzọ. Ọ ka nwee date with police. Mbanụ, ọ ka nwee date ya na-ekwu. So no. But Ogachi, Dr. Chedi, I we're counting down, and our counting down is tomorrow, and he's going to give a the speak of nation. You understand me? Oh yeah, I may check counting down. If I know when you go ticket from Atlanta, okay, Jiga to the new Biafra. Say, Chika Biafra Gabia. Oh, Chika na Bia. Try to understand. La emere arrest like Finland. Because of that declined that kind of a thing. Or the possible as a free fighter. Freedom fight baby. 419 or what freedom fighter? I was really disappointed. I was really 100%. 419. Dr. Chedi, now, ịma na o nwere ihe onye ndu o nwere ihe Nnamdi Kanu na-ekwu. Nnamdi Kanu si onye ọbụla marụ ihe ọ ga-eme ka ndị be anyị nwere onwe ha. Nwanne ya mee ya. Ịma na Obi na-ebe akwa awụlọ na o nwere nke a na ọjọọ ihe o ji wee defend godi onwe ọ chọghị isi na ya na-ebe akwa na ewu iliri ya. Nọ na ọchịchị na o wee one woman ọ fụrụ n'ụzọ. Onye ahụ bịa onye ahụ enwere 70,000 ọ gụchara akwụkwọ ọsọ ya nwa. I have a lot of friends who graduate na agba ọkada ngonyere almost 3 machine ha ji agba ọkada. Joseph, ihe ya aghọta ọ bụrụ ma nke anwa ịma na mmadụ lose election o nwere ka obi ya si eme so ihe ọbụla ọ dịka nwaanyị nọ na menses adamakụ obi ọnụ kama ịma ịnọlụ in emotions otu ihe ọbụla ga-eme gị bee akwa ọ bụla oge a na-eme election obi kwuo okwu ahụ ma mbe akwa mana ịma na wit ife niile na-eme mogo emotions ya dị very high so okwuo maka the woman mogo like onwe sometimes ịchọ ibe akwa a na-ajụ gị ajụjụ ịma mbe akwa ajụbazịa ịnụsi ọgụ otu a ịma mba akwa mgbe ị na-anụ ọgụ mana ajụbazịa unu ihe senụ ịnọzi ebe ị na-ekwu okwu ibebezie akwa ọ data akwa dị gị n'uche since ka ị na-emepụta o nwere ihe m chọrọ ịjụ gị na jụọ m Muslim ọ dị na constitution Nigeria Muslim ticket onwero nke dị ka m gwazie gị nke bụ eziokwu mana mgbe ọ pụtara Joseph ka m gwa gị nke bụ eziokwu onwero mgbe ekwu na constitution Nigeria na mba ọ dị ka nwe ebe ya zi na anụ ị ga-agbatu nke ị ga-enwe ebe ọzọ ọ na-eme eko nwe ebe ọzọ na-ege m okay a sị na gị bụ eziokwu o nwere ebe ekwu na constitution Nigeria na ị ga-abụ Christian Muslim mba ọsọkwa ya bụ a na-ekwu sọsọ Muslim ọtọfụ ndị na-eme omenala kwanụ ọtọfụ ndị omenala mmadụ kunye kịta asị na ya bụrụ Christian na ya bụrụ Muslim ị ga-asị ya chi na Nigeria ya ọ bụrụgodo nke a ka m na-ene anya onye anyị gwa nwaanyị eziokwu ihe a bụ ihe ndị politician ji eme politiks ndị politician na ha n'anya ha mmadụ nke ga-eme ka ha nweta vootu ha ewelu ndị mmadụ kwanye isi dị a ọ bụ na Tinubu na vice president Tinubu bụ Christian a ga-asị na North and West ma North and South politicians ga-ebinye aka n'ihe sọ ha
so nke abụrụ nke anyị na-ene anya ihe nkwetagodo ị na-ekwu bụ na Constitution Nigeria ọ bụ na iset ya aside o nwere ebe iji azụ aja. But Dr. Chidi, o nwere ihe m chọrọ ịyọ gị na ị nweghị ike unite ndị be anyị na ịmana ndị be anyị wụ ndị Igbo nọ outside na akara ndị nke nọ na Nigeria dị ya. Ị nwere idea? Mba nọ. Ha da-akali ha. Mba, ndị nọ na onye ahụrụ Simon take time. Aghọtara m ihe ị na-ekwu. Asị m ị ma na ndị be anyị buru ibu na outside ma ndị nọ na mkpọrọ ma ndị ihe niile ndị nọ ebe ọzọ ndị na-ekwe ha anata be anyị anatazi ha n'Igbo. O nwere ka gị nwa na ọnụ na-eru n'okwu wee ike isi jiri aka gị unite godi ndị Igbo ka ekwutugodi okwu ka akpọgodi ya esigodi ndị mba ụwa ọ na ndị anụ wee zube oke imezi iji sekuriti nke ha mezie ebe anyị. Ogene nwanne ọgwụgwọ na ọ yiri nwa ha were ya enwere like my own brother na nzo o nwere mgbe m nyere ego ọ na-arụ those electrical sort ọ na-arụ even small transformer ọ ya awụ oburu ọkụ ọ bụ na sponsor ya well it can be many things engineer but this our people government ana enyere anyị aka. Okay now I'm Emirates, I'm UAE here and this UAE now the other state ha nwere anaghị enwechaghị oil like Dubai na enweghị oil, Sharjah enweghị oil, Ajman enweghị oil, many states again also Abu Dhabi be their headquarter. One of these people are governing themselves, their own police dey different and everywhere all of them iwe ike iji Babana state nka were Babana state nka were Babana state nka and they are united. You understand me? Na iwere awa on Biafra egwochio na Fulani man aga-abata be anyị. Ogwochio na Hausa man aga-abata be anyị. Ọ na Yoruba man aga-abata be anyị. Mana onye na-abata igochi akwụkwọ gị fụ na ịdị genuine na iwu onye ntọrị. Na iwu onye ya bịa nụ na ịbịa zuru were ihe na-awụghọ nke gị. Ị mana hụ na iwere onwe anyị na nwanne onweghị onye Igbo nwee ike ị ga-abịakwala ugwu onye wayo onye na-ere ọgwụma ihe ọgwụ na ọgwụ adịghọ mma bịa lewu ya lechiwu ya nwere ga-ekwe onye ọwụ na-amachagoro sọntị ka anyị were amamihe anyị a bụ naanị ahụ na ọkpọkọgodi anyị ọmpọnchu dịrị anyị ka a ghara ịta afụ siki na awolowo ha tinyere anyị. Ọwụlọ na a na-atụ egwu na-aga anwụ nwanne onwe ha onye ọwụ na-agala ọgụ mgbe agala ọgụ na-aga anwụ ijiri maka mgbagbu wee ghara ọgụ ọ ihe na-aka na-eme no o nwere ndị ọnụ nọ n'okwu na ka etu ihe nọ na ịma before ama m na iwe wisdom man because ka ebute na-ekwu okwu Igbo a bịa jiri ịfụrụ etu isi wee dresị godi na ọ dị ka mgbe m gbara nkwụ nwaanyị m na Ethiopia afọ m ga dresị gba dị ụkwụ ọta ya ekwụkpọgba na nwe ezigbo onye Igbo nwa nwoke yi efe agụ afịa wee eze nọ oyi ezigbo efe agụ ịghọta but mụnwa na adịghị against Nigeria government like that. No, because of na ha aghọta ndị ọzọ wo ndị ọcha na ndị US ha na-edisivu ha na unu butu ntegodi ọnọdụ ka mgbe eji achị mmadụ na mpaghara ya ọchị na mpe ya nọ ya njikọ na yegodi m onye ka efu unu shi ọchị ya wetagodiri m ote ka rie ga-eburu bịa bunye ya because of gịnị na ọ nọ na geeti onye ebunye ya ga-ezu ya agbafu ọnwụ na mpaghara bịa bara gị mba tiere gị ihe ị ga-eme ọ ga-agba ọsọ gbakwuru onye ahụ maka gịnị onye ahụ ga-anabata gị maka gịnị ị na-enye nri ị na-ezute from there nke mpa gị bụ inye ya. Joseph ka nkọwakene gị ihe ịma okwu gị amaka and dịka ụdị ha anyị na-ekwu ma nji wee si today ka mmekene program a n'asụsụ Igbo maka o nwere ife ụfọdụ ga mmadụ chi kọwa iwere oyibo na-akọwa ya mmadụ ama nghọtachi ya ngwa na ihe ụfọdụ na-abụ ichi ikwu ifụrụ ka isi wee n'anya fụ ihe nyi emegodo gị dịrị dị ịnụ ihe na-ekwu ịghọtagosi anya ma anọkọta eme ya otu ahụ mana ọ bụrụ na ị na-esochi m anya ịfụ na ọ nwerekwanụ mgbe anụ ife anyị na-akụzi that day you nọ na space even Simon pụta
ya bịa ikwu ga ashị ọnwụ na Simon Shevin ya batara na ịchọghọ ndị na-egbu mmadụ na-enecha ya mafụ Simon ala agbara uwe egwu mụ ala ya mafụ ọ na rispe mafụ machie ndị nke a ha biko na ọkwa nwanne ka ha wụ ka ngwa gị Joseph gee ntị ihe na-achọ ịkụziri ndị be anyị anyị kwesịrị ịbụ ndị adị emotional ịghọtago ịbụrụ onye a na-eji ihe emere eme na ihe ngosi wee na-eme mpụ ịma na ha ga na-aghọgbu gị oge ọbụla onye ole Simon ji enwe ike ịghọgbu ndị mmadụ onye ama ndị ọzọ ji aghọgbu ndị Igbo ọ bụrụ mgbe m ji wee yiri afọ Igbo ọ bụrụ mgbe m ji wee sụọ Igbo ka ị ga-eji wee ghọta ife m na-ekwu ị kwesịrị ịdị na-ege ntị nkwuchagodo gị okwu nsụchagodo n'oyibo kwucha ihe ọbụla m na-ekwu nwekene time were ife ahụ a nkwu jee n'ịntanetị jee jụọ ese ka ị wee mmalụ nke bụ eziokwu for yourself maka na isolu sọsọ ihe ndị mmadụ na-ekwu mpụta kịta yiri akpụkpọ agụ anyị gwabazie gị ihe na-abụrụ eziokwu gwa gị ihe m ji aghọgbu gị gwa gị ihe m na-ekwu ka ọ wee baalụ m gị nwee kwelụzie maka na m yi afa akpụkpọ agụ ọ bụrụ otu a ka ọ ka mma ịghọtabere ebe m na-aga ọwụla maka akwa ịgba o nwere ihe m kwuru asị m etu isi wee yiri ife ọ na-edires chawụrụ onye Igbo wee sị na isi na ị chọrọ isi wee gwa ndị ọzọ ọnwụ na ị na-agha ga-edi ihe a na o nwere ihe m chọrọ ikwu n'Igbo ihe gwata m n'obi the first talk m kwuru wụdat na ọ dị ka onye a ọ chọrọ unite ndị Igbo onye ọwụna ọ nọ ọnọdụ n'obodo a I started right from na ndị start ya meeting n'obodo a Joseph again ị na-abịa ikwu odili okwu a na-wonder ị na-asị ọ bụrụ na ị na-esochi m anya na-ege ntị ọfụma ọ bụrụ mmụọ a ka ị ga na-agwa okwu unite ndị Igbo ngwa jisi aka nye gị example ọ na-adị mma mmadụ kwuo okwu onye example ịbịa kịta o nwere okwu ịchọ ikwu mmecha m ga-arapụ gị ikwuo ya but ọ dị nke na-achọ ịkọwa na isowe unite ndị Igbo maybe bụrụ onye isi ndị Igbo n'ebe ị nọ maybe na echigo ha maybe na isowe unite ya ha ọ asị anyị nọ na meeting anyị na-emekwa na-enyekwara ndị Igbo ndị be anyị aka arụ na-adịlụ anyị na-enye aka were egwu n'anya so Joseph ịfụrụ na ụdịrị mmadụ gị na ihe gbasara ndị Igbo dị gị n'obi ọ bụrụ just n'ọnụ ị na-emepụta ya n'omume mụa right from the first day ntụlụkwụ na Canada o nwere mgbe m ji wee nọlụ nnọọ na nkịtị na-enyere ọrụ ndị be anyị aka starting from Enugu State Association eso m kwado Enugu State Association na-alụsi ọlụ ike nke ọbụla asịsị mee atụ ego president mgbe ahụ Okene Nwali na-asọpọtụ ya spọtụ sie ya ike ọchịsịa hand over to me mụ achịba Enugu State chisi Enugu State solu n'Igbo Union enwe ọgbaghara n'ime onwe ndị chọrọ ịghasa ndị Igbo anyị bidokwa Igbo Union nsolukwa ebe a na-achịkọta ndị Igbo mesịzie bụrụ onye isi ndị Naijiria niile na Canada ọ ka wee ghọta na abụrụ m just onye na-abịa fodu aka ya ị na-ekwuzi okwu ịchịkọta ndị Igbo mgbe ndị Igbo bido nwebe nsogbu bido na-break onye a na-eme broadcast ebe onye a na-eme broadcast ebe a ndị kachasị wee ihe etie Maazị Nnamdi Kanu ndị kachasị ekwu maka ndị Igbo eje na-akpọta ha oge a my channel eluzu m ebe 10,000 subscribers ịma why eje nje kpọta Ijele na my channel icheta oke ngwa chekizianụ asị m Chidi ka ihe nji eje kpọta Ijele nsị ya mba onye ka ji wee sị na ọ ka mma ka m chetalụ gị ka nye gị some examples nenekwa ara aka gịnị nwa ara aka ka ọ na-azọ nke anaghị akọ yawu na Labour Party Magnus ara aka jidekwa ndị Igbo na-atụsa njekwa kpọta Magnus ara aka jee kpọbata Maazị Simon Ekpa ọ ebe m na-achọ uniting oge m fụ na ndị Igbo na ndị Yoruba Maazị Nnamdi Kanu onye mba onye Dr. Chidi
biko chere ka m kwuo okwu Bakwuo. biko agbaghara na mbata ọrụ ka m na-egora m agụ ọ na-adị mma ka ikuku na-eku ka a na-ahụ na ndị fada na-eyi trauza maka ọ bụ na ikuku eku agaghị ama anwụnwa afọ Igbo na-asụkwa Igbo ọfụma na-atapịa wụta ata eti ihe oyibo bịara abịa ọ bụghị asụsụ anyị dasọ nchichi Chineke kpọọ ha ọkụ na ihe ọjọọ eburula ha bịa bukwasa anyị ihe nkwa ekwugo okwu a na-abụ agaghị m agbagharala Samana Ekpa ọsọgodi eluigwe jegide ala Samana Ekpa anụghara na mgbagharala aga m agụrụ gị nwanne m nwoke ka m gụrara gị ihe Samana Ekpa mere n'ala anyị ịgba na ụlọ amahụ ụfọdụ pipụ amahụ ọ ka mmụta ekwughị n'Igbo na ka anyị nyetụ small expo ka ụnụ mara ihe ọ bịara wee ịnọchi anya Maazị Nnamdi Kanu ọ bịara bụ igosi onwe ya simple as ABCD ngwa ka m gwa gị enwere one guy na-eje agbapụta ndebe anyị na DSS custody agụmakpa ha dị steeti but ndị na-ekwu amarana na-ege ntị amarana ịma program a Dr. Chidi na-eme na ihe m ji like ewu na m jiri bata agbara m nkịtị ka ahụ ndị ga-abata ị hụrụ na okwugo okwu Igbo a ma akọwa ihe dị mkpa ihe na-enye ndebe anyị nsogbu n'ụbọchị taa ka ha gee okwugo okwu Igbo ị hụrana na enweghị ndị niile na-abịa ataki ya na-abịa nga edifendi Samara akwị mana enweghị onye ka ị hụrụ anyị njisi ndebe anyị mara na mgbe onye iro na yirile isi agụ na-egbu ndị Igbo na-achị na ya wuo onye Igbo na-egbu ndị Igbo na-ezuzu arịarị na-eto onye iro ha ejile bịa gbuo ha nke ahụ wofu Maazị Nnamdi Kanu pụtara obiọma na-akpa m today bụ na Maazị pụtara unite ndị Igbo unite ma ndị kwere na ihe ọ na-eme ma ndị na-ekweghị na ihe ọ na-eme ihe ahụ ma first time m nọ na-ayọ Chineke ka ndị Igbo juo ofu obi na-ekwu okwu nwoke ma hapụ ihe ọ na-eme na mba ofesi pụta were redio kamgbe afọ na-amaghị afọ na-ekwu na-agụ na-ekpe na-ebe unite ndị Igbo ndị be anyị na-ekwu n'ofu obi eziokwu ka nna gwa mụa ịma ihe ọbụla m gwara gị ọdachi agịmeti ihe mmiri agịmeti ihe ọsa agịmeti ihe m gwara gị otu o siri dịrị unite ndị be anyị ihe a na-agba gị ndị nọ n'ala ije akpọ gị nwa Chineke na ịma na Biafra land a na-akpọ gị nwa Chineke akpọghala gị nwa Chineke amara na na-enwe nwa Chineke ije na Biafra land na ịkpọzi nwa Chineke na-ara ahụ ịma wanyị ihe Samana Ekpa butere Maazị Nnamdi Kanu megidere ka ndị Igbo na-ekwuwute ofu obi Samana Ekpa apụta gasa everything this man gbara mbọ gasa ya as I'm talking to you enwere one boy na-eji agbapụta ndebe anyị na DSS dungeon ejide akpọ asị na yes ọwa IPOB member na ọwụghị onye oshi ndị eke na-ekpetaghị na ihe Samana Ekpa na-eme ị ma na this guy ka ejire na be nne ya ọ na-eje kidnap ndebe anyị DSS eje ajụọ ma ọwụ ha na-ekpeta na ha IPOB bata ahụ ndị oshi akpọ this guy ga-eje nga aje gbapụta ha sign ya ị ma na because of ihe this guy na-arụ Samana Ekpa jere na-ebu ụlọ kpụrụ ụmụazị kpụrụ ndị otie ya eje n'ebu ụlọ this guy gba mpụ ya egbe gbuo ụlọ ya ọkụ kidnap this boy bupụ this guy ha egbuo this guy as I'm talking to you gbuo ya onye na-ekwu na amụ ya onye na-ekwu ndị na-ege ntị ma onye na-ekwu achọ m ịkpụ ya ahụ ya ụmụ nga Samana Ekpa gbupụrụ this boy isi gbuo this boy eziokwu ka ntụghachi ka nwụọ this boy na-eje agbapụta ndị be anyị eji Samana Ekpa jiri ụmụazị ha ga gbuo this boy ga-esi anyị bịa Samana Ekpa si ndị emeghere ndị o meghere gbagharala ya na ya gbaghara akpa ndị o meghere ụnụ amaghị ihe Samana Ekpa mere dị n'ala anyị n'ọnọdụ na ọ na-achọ iwu onye isi ọ na-achọ inochi Maazị Nnamdi Kanu ya akpa arụ nwanne biko aghọtara m ebe iwe gị na-aga ghọtakwa biko ịghọta ihe m na-achọ ịgwa gị na-awụ ya nnọọ ndị be anyị na-achị nnọọ ka mma na ikwupụta maka ọnwụ na ikwupụtara agaghị amalụ nke ị na-ekwu na ama na nọ gland na but ma ha many force nọ n'ala Igbo dị ya na-asị na ha na-achị ịnọchi Nnamdi Kanu gwa gị ọnwụ na ịma ihe ọbụla ị ga-eme wetara anyị Biafra ka anyị natagodi be anyị nwanne ekwulo na Maazị Nnamdi Kanu si ihe ọbụla ị ga-eme wetara anyị Biafra enwere kwa Maazị Nnamdi Kanu gwara unu ọ bụrụ na ọ nụghị ya
unu attack wa organization no hibre amamu ni so na dead man squad iso na dead man squad no ihe na ajụ gị bụ mgbe Maazị Nnamdi Kanu ya nwere mgbe ọ gwụrụ unu ọ bụrụ na ọnụ ya unu kpọwa POB attack wa ihe ohiwere enwere mgbe ọ gwụrụ n'otu nwanne gee ntị m ekwucha because unu na-ache na unu ma ihe enweghị ihe unu ma Maazị Nnamdi Kanu juru oji jigre Samon Ekpa ihe nna agwa gị ihe Maazị ga-agwata unu ya ọ ga-ekwuchi ya ma ya pụta isi ya tụ unu onye a ọ na-eme dan ọ ma ebe ọ na-eje o ji gwa ya tụ unu onye dan this guy jụrụ ajụ because of ndị ndụ bayi Maazị Nnamdi Kanu mana ndị ekpọrọ ya ụgwụ ọma that is why o ji shi kwụshi ya nwa jiri osisi kwụshi sita to home na ndị a ga-eyuzie against ndị bayi ọ wee eziokwu ihe anyị hụrụ ihe ndị a na-eyuzi against ndị bayi Samon Ekpa na-akụ ikwu ya ọkụ na-eme ya ha na-egbu ndị nwanne ịmakwa ndị bayi ole egburu Samon Ekpa mere egburu ịmakwa nwanne geenụ m ntị na nna nwanne ọkwa unu na-ekwu ihe a kwutebekwa dị n'obodo Igbo mana Chidi mana eso m Chidi I follow Chidi mgbe o mere barrister Ejiofor interview ịma mmadụ one egburu na nke Ejiofor ịma nọ ESM commanders ọ Simon Ekpa gburu ha Joseph ka m bịa ihe chekwanụ biko nyeghachinu Mike m ihe m bịara ebe a ekwu awụghọ biko ọwụla ya m chọrọ ikwu achọghị m ịbịa kwuwe dawa mana chere Joseph I'll come back to you Joseph m ga-alaghachite n'ebe ị nọ ka anyị jegodu nwanne anyị nwoke bụ Scofield biko just for the benefit of everybody who does not understand Igbo, today's program is purely in Igbo. If you're going to talk in Igbo. Igbo is the language for today's program. Biko, makandi na Scofield. Ngwanu. Ọmụwa kwuwe. Mba. Nwanne anyị nwoke Scofield. Ịda anụ ihe anyị na-ekwu Scofield. Okay. Good evening from here. Good evening. Please, I'm having a problem with I think the language is I can't get all clear. Today the program is in Igbo. This is a special Igbo program that we're doing today. Biko. Okay. Yeah. I've been trying to cancel your program. Today I finally get to you and it's going to be in a different language. So I would expect that. Sorry. So, come back. Okay, now that you found it, just save the link, okay? That's no problem. Click the notification bell. So that you will get the program anytime. Just click the bell, okay? Okay, I will get back to you. Okay. Okay, Madam Echo, you there here? Na Igbo will speak today. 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 Una must teach me Igbo. If not, nobody is leaving the studio. I come to the school of Igbo. Una must teach me Igbo today. I don't say you hear Igbo. So make it a listen. Una marry my sister. This one at the fight. Una Maya brother. He married my junior sister. Dr. Idowu Eluwa. Okay. So when they fight on ourselves, at the look una. When my sister finish, when I come begin they fight unnecessarily. No problem. Oh yeah, Joseph. I want to call again. Onye ọbụla ịma na mụ a anọrọ m n'etiti ama m ebe nkwụ akwụ ebido m kwube n'oge si na ụzọ Simon Ekpa tinyere isi na ya na ebe ahụ n'uru adịrọkwa ebe anwa o nya o mechagodu na-achịta azụ sisi gbaghara ya nka ọ dịrọ nsọ nọ ife a ka o kwuru ị ga-ha afụkwa na mgbe ọchịrọchị gbaghara ya ọ sị na ya chọrọ ihe ọwụ na onye ọwụna melụ na ndị chọrọ igbu ya na ndị tinyere ego n'isi ya na ya agbaghago oru ha anya masị na ya agbaghago oru but o nwere chọrọ ịgwa gị oke o nwere chọrọ ịgwa gị ị nwere onwe nwanne anyị nwoke a na-ekwu maka ebe mmadụ na-ekwu wee na-arụ aka isi nne ya nọrọ dị ya isi nne ya ga-anọ dị ya ịghọta ihe nwanne anyị nwoke a na-ekwu
ọkwa ka o si wee dị ahụ ndị ka o si wee ghọta mba mama But onye now- mba chekwalụkwa Joseph mba ya onye ama nji asị gị onye ọbụla kwuo nke ọma onye ọbụla Yes. kwuo nke ọma Yes. C2 ọ bụrụ taa ka m malụ C2 ịma na C2 esirele m na-ekwu nke ọma esirele m daa man mụnwa bụ Chidi na-ekwu nke m o nwee okwu ikwu ị na-achọ achọrọ kwubelu Simon ịtụnyezi na ihe Simon kwuru n'ihe maazị ịtụnye na ihe Simon melụ chelu gee ntị Joseph ịchọọ maka Simon ekpa ịchọọ idefend ife okwu na ife ome no problem mana ijezina na-asị na mmadụ asị na ife ome dị njọ maka na Nnamdi Kanu emebugo ife ome ọ nke aka mmadụ ala ka ịnụ mba just gwa m ife ome ọ dịghị mma ọ dị mma ọ dịrọ mma isi na ọ dịrọ mma afarụ Dr. Chidi afamụwa Samuel Samuel Uchenna yes ihe nnachi ịgwa gị na mgbe nnachi ịgwa gị kịta na awụna Simon nwere a lot of enemy because of heaviness and anything onye ọzọ nwere ike ime something achị na Simon mere ya and because of na Simon na-ekwuzi on na-adị boldness na-ekwu ya o nwere ka o kwuo ya na wee na-akpuo onye ọzọ nwere ike ya ogbuo okpom na n'osisi na ya ba onye ọzọ nwere ike ije bụ mmadụ aja site na ọnyanwa okay ka Joseph ya nwanne ka m bịa eji ihe niile arụrụ niile Samana kpakpara n'ala Igbo eji ihe a na-eche ka maazị Nnamdi Kanu pụta ka agbalali ahụ ka ọ ga-eme nwanne ga-eti ka ngwa gị ọ na anụ m na program Dr. Chidi ana m akpọ gị iyi onwezikwa onye na-anụ ihe unu na-ekwu onwezi onye na-anụ ihe unu na-ekwu onwezi onye na-anụ ihe unu na-ekwu Joseph onwe onye na-anụ ihe na-ekwu C2 onwe onye na-anụ ihe unu na-ekwu unu maka esi eme unu maka esi eme na program anyị geenụ ntị ka m kwue akwa ịfụ onye ọbụla a sị na afọ ada atụ egwu o wee bulu ụzọ ọkwa ya Joseph o nwere onye na-anụ ihe ị na-ekwu Joseph mba Mike gị dị off so ị ga-enwe ndidi Joseph just wetuo obi onye kpatalụ nkụ arụrụ gwalụ ngwele ọbịa ghọtago o nwere onye ọbụla sepụta isi ya n'ebe okwu na-agala ọnụ dị iwepụtara n'isi gị ịma mbịa na-asịkwazi ewo na ịma bikos na ị na-eme ife na mbanụ onye ọbụla efu na-anụ ọgụ as a freedom fighter activist onye ama na-asị na ịma na ọmoyele showere kịta mụ na ya nọ n'ofu ụgbọ n'ihe a na-eme ihe ọ bụla ọmoyele showere sisi mee protest na anọla ebe a na-eme protest egbuo polisi a ga-asị na ndị otu ọmoyele showere o nwere n'ihe ọ ga-eme so Nnamdi Kanu sisi mee ihe onwe ihe mee a ga-asị Nnamdi Kanu so onwere ka ị ga-esi na-asị nọ bikos mba ọ bụrụ nọ bikos ọ ife na-eso onye ọbụla wepụtara onwe ya nya melụ mgbe ọbụla ị ga-emeghe ọnụ gị mgbe ọbụla ị ga-emeghe ọnụ kwuo ihe ọbụla ọ dị mkpa na icheli eche ọfụma ịma nnọkọta si mmadụ apụtakwana mbọsị ya na-eme sit at home na imekata emepụtakwa ihe ọbụla meenụ eweli ya abịa mee vidiyo asị na anwa afụ gị n'ilo ọrụ mbesi na mbọsị ọsọ ga-ada ya azụgbue nwaanyị afọ ime eluzie mbọsị ọsọ su azụgbue nwaanyị afọ ime bịa na-asịzi na ịma na ọbịazi ọ dịka a ga-asị na mbe chekiri ya ọfụma wee na-ekwu ya ịma na onye abụ ife na-eme na nke Simon ngwa Joseph kụzie ya ndị soja na ndị Naijiria military na-agazi gba mmadụ ọkụ gbaa ụlọ ọkụ gbuo ndị mmadụ na-achịzi anọ Simon mere ya oke ọkwa ajụjụ ka eju na onye ọka na-achọ n'ịgwa gị na si gị na mgbe ọ na-abụ Nnamdi Kanu ịmana unu na-asị ọkwa Nnamdi Kanu emego ihe Simon Ekpa na-eme kịta Nnamdi Kanu na ndị IPOB leadership ha si nekwa ebe anyị chọrọ ije nekwa ihe anyị chọrọ ime ọkwa ya ọ ha bido sit at home ha wee bido sit at home because wisdom amamihe na inwere uche bụ ịnanya
onwe ka isi wee bido na-eje ọ bụrụ na ụzọ ahụ ị na-eje na onwe ka o si wee dị ịkwụsịnụ ịgbakọ gbalụzie ụzọ ọzọ ị ga-esi ị ga-asị mba na ị ga-anọnata ebe anwa ọ bụrụ na o gosiri na ịma ife mgbe IPOB na Nnamdi Kanu si bebe sit at home wee fụ na sit at home a na ọ na-emegide ndị be anyị na ndị be anyị ara Joseph ị ga-eche ka m kwụsịa so mgbe ha fụ na ọ na-emegide ndị be anyị ha wee sị na ha bụrụzi ha nwa si mebe sit at home maka na mgbe anwa ha si mebe sit at home ife ọbụla mee na sit at home ha nwa dị 100% responsible je jụọ ese onye ọbụla emela arrest na sit at home IPOB ekpolu lawyer tụba ego general rescue ndị anwa because all IPOB call for that sit at home immediately IPOB say na ọ bụrụzikwa ha nwa na-akpọ sit at home akwụsịrọkwa ndị be anyị continue na-eme sit at home na mgbe anwa ndị be anyị continues na-eme sit at home onwe onye ejide akpọ IPOB asị na aka ha adịrị ya and o nwere ihe polisi ga-ejide ha about it ha was responsible wisdom now Simon Ekpa dagajie for opportunity wee sizie na onye nwa bụzi ihe nwezi the sit at home na onye nwa bụ commander onye ndu ekwenu ị na-agwazi m mgbe ihe mezi na sit at home achọbazie ya bịakwazi bịa complain be ịma dị annoyance Simon Ekpa Simon Ekpa yes I followed him well. Okay, Joseph, can you go ajụjụ ikwe ka nsa gị? Okay. Isi mama annoyance Simon Ekpa. Yes. Annoyance Simon Ekpa bụ annoyance ji everybody lawyer Nnamdi Kanu ọ na ha nwere annoyance maka ihe na-eme Ajụ ka ịjụ m. Lawyer ajụjụ mana okwukwa lawyer Simon Ekpa na-eme onye nwa mee gọọmenti Nigeria ji wee drop dia ihe in accusation niile ha na-eme Simon Ekpa ọkwa ndị lawyer bụ ihe mere achieve. Okay. But ịma no dialogue ka Nnamdi Kanu ji wee gaa awe jide ya dị awe bitere ya. Ịma not to dialogue all those things ka ọwụkwa that's why ọ bụ na gị nwa ihe that's my problem Joseph ịmara ihe eji ejide m onye gwa gị ihe Nnamdi Kanu jere ime na Kenya o nwere ihe ịma rapụ okwu ahụ ị na-etinye aka n'ihe ịmarọ. Okay, because ama m that now Nnamdi Kanu jere ime na Kenya but ọgụgụ na onwe na Kenya. For my own, I believe that is dialogue. I don't believe ihe Nnamdi Kanu jere ime na Kenya. I don't know what amahom. Good. Ịmahọ gị chịkwa that na no dialogue. It's not dialogue. Yes, it's dialogue. Oh, that's Dr. Chidi iwe wele gị ndị ere mma ka iji Igbo kọwala ha ihe some of them ahụkwa ndị Igbo Fulani tụrụ ime ndị anyị na-ahụ. I'm telling you. Ama ekwu ya Dr. Chidi hapụ m ka nwuru Igbo hapụ awalida n'ime that place anyị ndị Igbo nọ dị aji aka wee nọrọ awụ na-eme election ha wee ike ịtụgo isi biko hapụrụ anyị nwaanyị nwoke a unu ka Joseph, you notice ihe mee kịta. Ọ Fulani nke ahụ eletin nwere ihe ọ wee ike ịgba m ya ewu. Okay, emitugo gị onweze na-anụ ihe ị na-ekwu so ihe mee nkịta bụ na ọ na-adị m ka anada m like ya iche na ịma ihe bịa na program m na-eme tata enwere m ọtụtụ ihe nchọ ka anyị kpaa achọrọ ka anyị kwuo maka Maazị Nnamdi Kanu ka anyị kwuo maka ihe na-eme na Biafra ka anyị kwuo maka Peter Obi
ka anyị kwuo maka ọmọ election ka ma ga-eme protest na ama mme protest anyị kwuo maka election Tinubu rigi ka anyị kwuo maka ihe ga-eme na governorship election ka anyị kwuo maka ụdị mmadụ Atiku kedu ihe ọ chọrọ ime ka anyị kwuo maka INEC ka anyị kwuo maka ọtụtụ ihe na because ihe ọbụla na-eme na Nigeria metụta anyị nwa bụ ndị Igbo ihe anyị ga-anọ ebe a na-akọ abụrụ maka Simon Ekpa and that is the last anyị ga-ekwu maka Simon Ekpa maka ọ bụrụ abịara m ịconvince gị and gị nwa ma convince m so anyị kwugide okwu ọ nwere ebe ọ na-aga onye ọbụla debela onwe ya otu o si wee chọọ all respect na my channel ebe ana m like ka onye ọbụla respect ya ibia m ka anyị fụ na anyị kwuli ya gaba akpọba iyi bụ ka m ada like ana m like ka akpọ iyi ana m respect onye ọbụla na opinion nke ya so ka anyị move away from there ihe ọbụla na-eme ihe ofu ihe Joseph ikwu m ga-eme agree with you anytime ikwu si na ọ dịkwanụ mma na ọ ka dị mma ma ndị Igbo jikọọ aka ọnụ na-achọ ka ịghọta na okwu niile a na-ekwu bụ ka e wee nwee ike ijikọta ndị Igbo ọnụ ana Maazị Nnamdi Kanu atrayigo ijikọta ndị Igbo ọnụ ihe anyị na-enenezi kịta bụ otu a Peter Obi bụ onye Igbo wee zọọ elekshọn ebe anwa ụlọ ọdịna ya ebe anwa ka sevio ndị Igbo dị ọ Peter Obi bịa zọọ elekshọn bụ the best thing ka enwe ihe ọzọ dịla more serious ime karị Peter Obi zọọ elekshọn ma ọkịta Peter Obi zọkwa na elekshọn o wee dị clear to everybody including me na-erigi election mana adịrọ m surprise maka anyị na-ekwuli gboo na a na-erigi election mgbe ọmọ election zọrọ election erigi election ya ọ sị mba n'ike agwụghị ya no revolution si tiwazie ife niile na this system ama work ndị mmadụ asị ya ewo ọ maka na ịlụzi election ka iji ebe akwa ndị ụfọdụ asị ya na maka na ọ nweta nwa obele votu na ọ bụ na ịtụsie votu ike votu buo ibu na ha mara igu election Peter Obi nwezi votu nwejuo votu ebe niile amara igikwa ya election so ihe ka na-ebe na ajụ na ajụzi kịta bụ kedu ife bụ the way forward Peter Obi si na ọ chọrọ ije court ndị ụfọdụ a na-asị kedu ihe a na-ejele court si sosie ndị a ike ka fa ghọta na ha kpasu ndị mmadụ iwe ka ha ghọta na iwe na-ewe mmadụ yes ịnwa kedu ihe iche ọ ka mma ịkpọrọ akwụkwọ jebe n'ụlọ ikpe ebe ịma na ndị nwekwa ụlọ ikpe bụkwa ndị Naijiria ndị gọọmenti Naijiria Dr. Chidi akwa ịma na Dr. Chidi akwa ịma na mgbe nwoke ma bụ na-achị efi na-achị Naijiria na akwa ịma mgbe ọ wepụrụ Nohem tinye reprentona akwa ịma mgbe ọ wepụrụ Nohem tinye reprentona ọ bụ na nwoke ahụ amaghị ihe ede ya etinye nga ahụ eleghị iche ekwe ha tinye and ọ bịaga na bịa ka esuwe ya ya eburu akpa ndị agwụ isi a ndị Fulani na-ebu agwọ ọgwụ ya eburu ya eho kọntrị ụnụ chi na ọwa ya eburu akpa ọgwụ buru ya nyega na akụkụ ya buru ya bịa na kọtụ burukwu ya bịa na National Assembly ụnụ a na-ahụ pipụl ahụ gaghị dị ha ihe ndị ihe kwuru ha wepụga ọnọghị m maka ihe niile a ka m kwuo n'olu Igbo mgbe nna m a chụpụrụ nwoke ma na-achị na 82-83 ịghọtago since ahụ ihe ahụ mere ya ni o chefubeghị ya so ihe ahụ ka o buru bịa odo na ọ bụghị ezigbo mmadụ ndị niile hụrụ na-achị Naijiria abụghị onye bụ Naijiria odo ị na onwe ya wu onye nke anyetụrụ m ya ha o kwuru eziokwu ọ sịrị ya abụghị onye Naijiria na nna ya shi Niger atleast o kwuru eziokwu o kwuru ya that is why ọ ji arụ ihe niile ọ na-arụ ebe ahụ ị hụrụ ọ na-arụ ihe ahụ atleast enyere m ya hụ ọ bụzi ndị Naijiria ka ọ dịziri ọ bụ na Maazị Nnamdi Kanu na-agba ndị Naijiria na Atiku abụghị onye Naijiria ụnụ aka ịma
ọ ihe ahụ ọ na-ayọ nye m ihe ahụ mere Atiku ji wụọ onye Naijiria nye m ya ka m decide ya ka m deba decide ya ma ha ga-awụ Naijiria ma ha ga ha nwere onwe ha ọhịa ka na egiri ekpochie ejiji ekpochie Maazị Nnamdi Kanu na-anwụ everybody agba ka ngwakwa ndị Igbo Maazị Nnamdi Kanu nwụọ na detention ala Igbo a ga-atekwa ala Igbo ọkụ ịma ihe na-eme na-abụkwa ịma unu ndị be ya na-anụ ntị ezi ifenụ nga ahụ na-akụghịrị ike na ọ bụrụ na enye ha Igbo maka Igbo presidency ka ejide kidnap Ọhamadike maka Igbo presidency mgbe enweta ihe why not ha wee pụtakwa na-achị release ele na nwa anyị nwoke ka ihe ga-eji ha ga-eji agba nkịtị since how many days na-enye ihe maka ndị agbaghachi jide na onye ọwụ na nna ijidie ọwụ na unu ejideghị ihe ọ ga-emebikwa chance nna 2023 na-ele ndị Igbo ndị echi na ha ma ihe ụnụ ama ha na Fulani na nna m ndị a na-achọ otu oge esi eme ka nna iji aka na-ekpe ya kpege ya nwanne nwoke ka ha jijie okay onwe nchọrọ ikwu before nchefuo ya Joseph ifugudiri nkata nchọka ya na-akpa now Joseph yes uche na ihe anwụ ị na-ekwu bụ ihe C2 kwu kịta bụkwa ihe mụ a na-ekwu because mgbe a na-eme politics a especially ndị obedient na ebe a iwe wekwa n'unu mana ọ na-adị mma nakọta ka anyị kwuke n'eziokwu anyị gwa onwe anyị eziokwu ma ndị Igbo nakọta anyị gwa onwe ha eziokwu abịa mitin ụmụnna a na-ekwu eziokwu mgbe aha ekpechara ikpe na court agwa agwa president through DSS or agwa DSS through president whichever one ha release Nnamdi Kanu na onwe ihe ome court release gị ọkwa ndị Igbo kwa bụ ndị tiwere mkpu sisi release kwa na Nnamdi Kanu na ihe eji release Nnamdi Kanu kịta obi eluze election ndị Igbo si release kwa na Nnamdi Kanu na release kwa Nnamdi Kanu na ọ ga-agasa ihe election ọsọkwa gị kwugide ya ruo echi ihe ahụ adịghị mma that was not good ihe awa arụman onweghị anything ihe ọsọkwa ya na-eme onweghị ihe ga-eme gị Nnamdi Kanu deserve na mmadụ ga-asị ya nọrọ ebe ọ nọ ọbụla deserve their freedom. Pastor Chidi, Dr. Chidi, I greet you. I can engage because of work ewu. Ihe nye godiri spirit ihe iji wee kwuo okwu today. Ọwụlọ n'ike aka gị Chukwu dị ihe nye gị amamihe iji wee kwuwa. Even na nwanne anyị nwoke a na-ekwukwe desti na-ekwu okwu kịta Chukwu mekwara o ji wee bịakwa n'ala na ebe mmụọ sef bata. Ọwụ na nkwujọ ya nye ọda tiri gbaghara but ihe m na-ekwugodi my own wụ number 1 ngwa maka referendum ndị ọsụdị shibike were ka a eshikwe go to my Twitter ichekirere ihe ọwụ na na-ede referendum akwefu Nnamdi Kanu ọwụ na ndị a hapụrụ Nnamdi Kanu data n'Igbo ahụ aga adịrọ na mma and ndị anụnwa mana n'Igbo aga adị na mma na ha jide Nnamdi Kanu nyanwa ka ha ji wee jiji ya ọkwa na emechara the election obi nwa ha na-ekwu disin o win kwara mana enyeghị ya asịzi ya gawa court nwanne mgbe mmadụ bịa tie gị ihe narụghị handset narụghị ihe iji wee sị gị gawa court ịmana court ahụ na-adirect gị onye nwa nwe di ya ahụ because ama m mgbe m nọ na Nigeria anyị nwere ọfịs ebe a na-ebe so 1 or 2 so that ọfịs ahụ onwe ka isi wee bịa chọpụta na okwe ka esi wee tie okwe rie okwe ịghọta emini Joseph cherekwa onye buru bata 18 kedu ka mkpuchi anụ na Igbo Joseph biko ịnọkwa na my channel si na n'inwe ebe a na-eme 1 and 2 pure water na ọwụrụ na NAFDAC bịa ga-agwa ha si ya onye ka m na-agwara gị si gị gaa gwa onye ahụ si ya ị ga-ebu ụzọ kpọgoro DPO first gwa na onwe onye n'ọhịa ọ na-ịkọta ihe a dị ka ọchịghị ya zite mmadụ esi ya dọwere na ị ga-adirect ya ka ọbịa dị ya jidegodi ya ịghọta jụọ ya ajụjụ ọma ndị a mere ihe a na mụnwa ga-akpọtara ya ndị ọya abịa prozi ịghọta so maji onye a na-eyi ya
ọ garuo di ya then asị m na onye a nọ ebe ahụ m kpọọ ndị a njem akpọrọ two of my friends gaa di ya onda ọsị ha mbara ụlọ nda si oke ịga court etu a ka a ga-esi the same thing for court elukwe court ị ga-esikwe n'azụ ụlọ mitie prosecutor setụlụkwa ya ga mitikwa jọji esetụlụ ya nwanne onye gị na ya nwe kesi ọ na-abịa gị nwa aja ga-esendigo ya kesi next 2 months gị nwa na-anara onwe gị ya nwa wee ka ya agwa di ya na-eche ejigokwe deti ọ ga-anọride di ya nọride before register agwa ya si ya dey na they don call your case na 2 months time and they ga alawa ịghọta so onye nwe ịga na that Nigeria court enweghị dị ọ ga-anọkwa dị asụwe onye a in and asụwe onye a in ya na onwe ya wee ike ọ nọchie ike dị etinyekwa ya na nga 1 week wee promisie ya na ụlọ na London na UK aịga na ịga na UK ọ na-akpụrụ ụmụazị gị nwunye gị na a ga-ememini ya na ha ya anọ nwaanyị ga-asị ya daa ji bịakwa ka anyị gbawa anyị gawa ka anyị mana eji $1 billion enyere anyị okwu aga Joseph, Dr. Chidi, go ahead. Dr. Chidi, enwere ihe na-ewute m na mkpụrụ obi m eziokwu m sometime ọ na-arị m ka m jọsọ hapụ ụwa ihe m na-agwa gị otu o shedere m because ahụ juole m anya anyị ahụra many things ị mana sị ele otu ị ga-esi a na ịga ndị ka mma na-akpọ gị iyi in fact ịma ele otu mgbe ọbụla ọwụ na enwe ihe mere na Naịjirịa atụtụrụ ụmụ Igbo na-edistroy ahịa ha enweghị onye na-ekwu ihe a enweghị onye na-ekwu ni ụnụ a na-ahụ na ihe mere Ojukwu jiri dike ya Biafra wụkwa ihe na-eme ahụ again ọwụ na people ọ na-ahụ ya akpọọla m redio tu redio ka m jụọ ha ajụjụ ịma mmụọ na-ekwu nke m na-ekwu ya otu ha ga-esi aghọta mana it seems like ihe history ga-achọkwa repeat onwe again that is why nlecha anya aga m ala ha hakwa n'isi kwuokwe ihe m kwuru ka nwanne anyị nwoke bụ Joseph na-aghọta ebe iwe m na-abịa na-aghọta ibe millions of people na-abịa egbuole ọtụtụ ngwa ya ọtụtụ ụmụ Igbo egburu since eji Maazị Nnamdi Kanu a ka egbube nwanne gị ka m gwa gị Samona kpamere egbu ụmụ Igbo onye na ndị ewe enough chance egberie ndị Igbo ma ndị agburu ụlọ ha ọkụ onye na ha o mepere ụzọ a ka ịma ihe anyị na-ebere na ị na social media na-akọ rubbish ndị na-asụ ụmụ Igbo akwụ ịma how many people dị eji as I'm talking to you ịma ahụ Chineke kwụsị gbakịtị ka agwa gị ihe o mere n'ala anyị ịma ahụ nsọntaim mụ na-agbakwa dị nkịtị ka akọwatụrụ ụnụ ihe na-ewe ndị mmadụ iwe because egbube nwanne gị this boy nọ na social media na-akọ rubbish a na-egbu ụmụ Igbo a na-asụ ụmụ Igbo akwụ n'ala Igbo ịma akwa Maazị Nnamdi Kanu bere mgbe ọ pụtara si ụnụ na ya chọrọ ka ala Igbo jụọ oyi si gị na aka onye na ụnụ si ebe ọbụla jụrụ oyi because ọma na ndị ga-asụ ahịa akwa ọma a na-fight ka ihe ịchara a na-fight this guy na social media ịchara na fight ya na enwere onye ọka mma mba enweghị onye ọka mma our people gwụrụ agwụ this boy mere egbu our people ịghọtaghị ihe a na-agwa gị my friend ịrụ obodo oyibo ịkụrụ ya abịa n'ala Igbo akụwa gị isi egburu our people thousands of them ịmahụ Samona kpakọsịrị egburu ha ọma ihe a na-ekwu ka anyị gaa n'ihu Dr. Chidi lee m agwa gị kedu ewute m na-abụ ma agba ala Igbo anything emere agba ahịa ndị Igbo ọkụ ndị Igbo awụọla coward ka m na-agwa gị ndị Igbo awụọla coward a nọ ụmụala ya abụọ agbabata n'ala dịkpọ chụọ igbe mmadụ ọsọ ọwụ na di m odibo ogwe Ojukwu dị ndụ ma Chineke nna ọ ga-abụ ndị Igbo ọnụ ụmụala ya abụọ ga-abata n'ala dịkpọ chụọ igbe mmadụ ọsọ ha na-agbagharị ụmụ nwoke Maazị Nnamdi Kanu pụta n'ala ekwu okwu ha na-akpụ ya iyi come back to Nigeria come back to Nigeria foolish idiot people ọ chalenjiri ndị Fulani kuma ha stand still sọsọ microphone ka o ji oburugbe ha egbe
ụmụala ya abụọ ga-apụta na ala dịkpọ ehola dịkpọ ndị Igbo juru spare parts juru ebe niile were spare parts kụwa na idiot isi a na-anwụ anwụọ n'otu ha na ịga nga ahụ ụmụala ya abụọ ga-achụ ha ọsọ gburu ya ha ahụ wute mma gbapụga hapụta na-eme vidio lekwa they destroy our market the America unu pụta ebe ụmụnne nne unu gịla nwanne gị jide gị small money gị jee mee ya echi gbuo ya nwụọ nne ya ala ya na ha unu pụọ from Lagos lekwe taa atụ pụtara na-eme vidio unu votu na-eturu eche ma demokrasi wụ onye ọwụle like gị votu ole eche masụ ihe ọwụ eche masụ na ọwụ ihe ọwụ ihe egburu Deborah Samuel n'ugwu Hausa agbara dede market ọkụ agbara ịmakwa how many billions every day echeta ihe na-eme ndị Igbo na Nigeria echeta ọbara ndị Igbo a na-akpafu ọ na-enye m nsogbu n'ahụ ọ na-enye m high BP ama m ihe na-eji edi na ahụ some videos ana m like ịhụ ya but our people a na-akọwa na people achọghị ịghọta na-eme big boy afọ chi ndị Igbo na-anwụje onye weta £1 pụta na social media na-eji ụlọ eji the last born Atiku ka ga-ego jide my friend Obi Kubana na ị na-ezuzugharị imoni ni ha na-ezuzugharị the last born of Atiku ka ha ego jide ego ahụ ka ha ego jide gị kwashi gị na enweghị ego ị na rubbish ndị Igbo na-ezuzu ezuzu ọhịa ka di Modimojigochukwu ji jee ebe arụ ha ihe arụ ha na trefe kpee Igbo nni ewu nwoke ebere akwa lọtawa shilekwe ihe ndị arụrụ na ndị ofe nwere ike je ga-ata ya ọkụ tumoro ya ere ge ihe ga-eme ọ bachiri je chụwa ndị Igbo ha ejekwe chụwa ndị Igbo anụ m sometime maazị Nnamdi ka na-ekwu sọbụ iwepụ pụta ha na-akpụ ya iwe onye oshi lọtaghị ya look at anyị na-anwụje na Nigeria ndị aka mma na-egbu anyị mgbe ọbụla destroy property anyị anụ na ego anyị £20 ka e nyere anyị we come up on top what billionaires but still ndị ekpatụkwa izi ka a na-destroy property nwe onye na-ekwu okwu ezife a na-ekwu ezife shi that ọ na-enye Igbo presidency that na ha ga-achọ another identity that coward ka identity ọ na-achọ na ezife ka nna ekwu ise coward maka Chineke ndị these people ihunu these people ka identity ọ na-achọ eringiri nwanne gị everybody nwa na Obi win the election in as much as na anyị na-achọ nwere onwe anyị yes I believe in ka anyị nwere onwe anyị because ihe nna ahụ agwụla m ike na Nigeria enweghị onye ga-asavage Nigeria but nyegodo onye win n'ọchịchị nyegodi ọchịchị ha jụkwa ring ihe Dr. Chidi ihe ekweghị wụrụ ọchịchị nye Tinubu ka ndị Igbo na Yoruba lụwa ọ nwere enyere ya Atiku C2, thank you, C2. Okwu ikwuru kwụ ọtọ and ọnya mee ji wee chọọ ka anyị mee ihe a na-eme achọ ka ndị Igbo just gwagbedo onwe ha eziokwu ịfụna ihe ikwu now isi na mgbe ikwu maka mmadụ ịbata n'afịa bịa chụsa mmadụ ọ dị mkpa ka ndị be anyị ghọta ihe ikwu bụ ụmụ ala ya na-abụ gbabata n'afịa mana ndị mmadụ ga-achọ iji ịkọ akụkọ ahụ asị ndị Yoruba na-abụ gbabata n'afịa ọwụghọ Yoruba ụmụ ala ya na ndị okoko ndị just achọ no just bịa cause trouble and ndị be anyị kwesịrị ịma na ha ga-akwụdosi ike ụdịrị mmadụ ahụ gbabata make sure na onye ahụ abịa napụ gị ihe gị because ọgwụghọ ime ya asị na oge na Yoruba na-anụ ọgụ mba oge na nwa okoko na-abụ ahụ mụ ala ya na-abụ ahụ now ọkwa ihe ọzọ ikwu na ihe eji achọ ihe politiks a ị na-anya kịta efu ihe na-ewu ebe niile ka ọ dị ka gasị na ndị Igbo na ndị Yoruba na-ese okwu epushigidego ihe ahụ a na-achọ ka a ga-esi wee sị na ndị Igbo na ndị Yoruba na asị ọkwa maka election ọkwa ị ga-adị very careful with politicians ọkwa emecha ihe anya niile a na-eme ụdị mmadụ Tinubu a nweta ihe ọ chọrọ for where watch ya n'ihe ga-eme Tinubu chụba as Nigeria president ị ga-ahụkwa nwekwa ihe ọ ga-ekwu maka ndị Igbo ọkwa bịa Lagos ọ ga-echịkọtakwa ha ọnụ ọ ga-emere ha party self maka ọ nwetago ihe ọ chọrọ
Joseph, ọ dị ka nwere ihe chọrọ ikwu. Yeah, ịma Dr. Chidi ikwuchala kwa and nwanne anyị nwoke ekwugukwanụ etu o si dị ya n'obi n'eziokwu mana ihe anyị na-achọzi na ọzọ eme na ka solution a na-ekwugodi na election gọvanọ election a chọrọ ime ọ na ndị agagharị ngekwu ya ege ndị be anyị ga-abịakwa na-akpagharịkwa onye ọwụ na-abịakwa tụwakwa election na-agagharị ngekwu ya ege because ọpụgo na ndị Naijiria atasịa fotosia election ndị eme selection so ọ baghazi na uru na-apụta tụwa data election ọ ka mma na ha ji aka ha pọintị wazie ka a maa na pọintịn ka a na-emezi na ọwụọzi election na eseleti eti Nke nye na-ekwu ga-eme governorship election a na-abịa on the 11th. Kedu ihe ọ dị ọha ga-eme? Ọwụ that na youth of Nigeria wee ike ewu that very day ruo onye ọwụ na-apụta n'ilo na a na-atụ tinye anyị collect result nke emere eme before ka enye ha ekogodo because akọwa na ndị be anyị ama m nke isi enweghị isi nke ọdụ ya enwe isi o nwere ka ọ ga-esi wee nwee isi na mmiri na-ebudo n'isi wee na-agbarụ ebe ọ na nke izi agbarụọla nke ọzọ emechakwa anya ọkwa asụ werele onye nke a in na ọ ya ejikwa aka ya select ya ndị ọya ji chụtuo ndị agha achụtụ ndị nọ na kọd ọ ya eji isetụrụ ndị nọ bikọ ya nwa uche agha adịzi o wee ike ọ wụziarụ nnọọ ndị ụmụbọyị ya nọ n'azụ inye ha ego ọchịoke na steeti Enugu a ọ steeti Abia steeti a gọvanọ anọ dị ya ngwa ya pụọ tie egodo onye nke anyị dị selection and ihe na-ebe a na-ebe and this thing now ebe a ga-efe iriri ya ọwụ na ọma anyị nwa onye ọwụna wee kesie ya after all agụ a na-agụ gị na enwere nke ị na-eme but what of your born children ha nwa wee ike ha ghọọla ụmụ mọmị ụmụ dadi eberivo dadi nwụzia dadi anọzi ka ezi ha ụfa ikwu asịrị nna gị ha nọ etu ochi wee join ya Nigeria together ya na-akpọzi ya n'Chukwu keziri ya ikwu asịrị unite Nigeria say division of Nigeria is not negotiable like no Chukwu bụ ihe join the Nigeria together no negotiable nke a na-agbazi ala ọ bụ dat na enwere ike ịgwara ndị yutu anya ndị obi gawa court ọ ga-emetụ obi ndị mmadụ adajụọ because nke ya na Atiku na-aga ọnọdụ ya ihe a na-ekwuzi na ọ forgetiri ya na ọ bandọrịrị ya nke anụnwa na ọnwụghọ n'ọwụọ nke emere na end of SARS ọkwa emere ya na olu sọsọ Lagos ka a gbara ndị mmadụ egwu onye ọwụ na Enugu Bayelsa onye ọwụ na-akpakpuo ime ha pụta ịbịa mee remembering of SARS ewere ọkụ mmiri ọkụ wụọ ha onye ọwụ na ba ime youth enweghịzi ọnụ ọwụ nọ ndị unu nwa nọ na soshal midia na-ekwu n'okwu because my own kwa mbịa n'anya ekwentị nke m ege ụlatụwa mama anaba okwe ndị nke m nwee ike ikwu ọrọ nke nwee ike itu etu m ekwuo nwee ike ikwukwe nke mma nke m ama akwanụ ha yesi ọ na-egbu m emeri mee na-ebe akwụkwọ nwanne anyị nwoke a na-ekwu na mgbe disiri me na dede anọ m Abuja den abịa m Abuja anọ m ditin ọkụ Timbashed even nke ọyị nwoke Timbashed dị ya because of before after Timbashed ga-enweta the building materials ebe a gbara ọkụ gbari FCTJ ọ batara dị ya ebe ụmụ ndị Hausa ndị ọzọ ebu ochi ndị nke agbara ọkụ a na-akpọrọ ya na-ele ọkwa ya ndị etu nke Kanuachi wee gbaa ọkụ immediately ọ na-agbacha ụmụ ndị na-arị gwongwoni edesin ya gwongwoni abaa di ya o nwere ndị ọkụ agha agba ha eburi ha ọwọ dị ka ekpofutere ya onye nwe shọpụ ka ọ bịa kpọ ha ya ekpori ya garechi ndị pati ka ha bịa ndị be anyị awụziarụ ebe a na-achụzi nta ọwụ na onye nta ọnọdụ ka anyị mgbe anyị nọ na vileji ọwụ na anụ gụwa mmadụ ọdọdọ aka Krismas onye ọwụ na-anacha aga were ọkụ tinye n'ime ọhịa ka ọkụ gbaa so that ka anyị nwee ike ka oke nchi ka ọ gbafụta ka egbuo ya ọ ghọrọ uru anyị onwezi onye ọ gbarazi saadị nke ya ọkụ saadị onye ọwụ na-aga tichewezie ụnụ ya so that ka ọkụ ghara ịba n'ụnụ ya ndị nke na-achụ nta na-achụzi nta na-egbu ọkụ ahụ uru ha ndị nke ụlọ ha na-achọ ịgba ọkụ ka ha gbasara ha maka maazị ọkụ agbara gawa gaa tee ebe tara aka bikonu
ndị be anyị nke wụ amanụ m ebe oyi nke ụmaghị na ewere ebube agụ tinye were na-achụ ndị be anyị ọ maka gịnị ọ bụrụ na ha chọrọ sekuriti na ha chọrọ ime sekuriti ha niile yikọ aka ọnụ na achọghị ime at least ihe a ga-emedebe akpa ya akpa mana ndị be anyị na-ebe many of them ewere ego mebie ha ewere ego nye ha and ọwụkwa na enyere ha ego wuru ya wichi enye ha ego eteretie ha n'elu ọnwụ na ịna ha ego ya family ya life everybody nke a onye ahụ ejiri nwere onye nwunye ị ga-agwa nwunye gị chi gekwe ihe a gwara gekwe ego a aghachighị na tanụ na ha mere elekshọn a na-eji sizi ego ọgwụkwanụ gịnị na ọka agụụ wee nọrọ ka ha ga nọrọ atrisi achị ka atụgoro ihe ndị mmadụ gbapụta wee jee tụọ da vootu awụrụ nọ ka atụgoro ka ama na ya eyuzu egodi ego ochie na enwetagodi ego eji eri nri ihe ndị mmadụ gawa ga tụwa gị da vootu sef onye ọbụla ike agwụla na onye ọbụla before m echefu ihe m chiri ikwu akwa nwere idea ịma ihe mere eji bandụ ebube agụ na Ebonyi steeti ịma ihe mere akwa mara bandụ ọlịa mana ebube agụ na kọtụ bandịrị ya mana Umahi don dey recruit another people again o Umahi don dey recruit another people again o yes mana Dave Umahi ka na-eshi nwa ọnwụ mana before ijụlụ onwe gị ajụjụ mgbe ebube agụ pụtara IPB na-eti eti na-akpọ akpọ na ndị a na-egbu awa people lekwa ihe ndị a na-arụ nna amahụ that is why na sanwó-ori ji shi nke ọbụla nna hụrụ nna they know now ha ma ịma na achị eburu ozu onye ọzọ ya dịka shi na-ebu konko our people need kweni sometime ha na-ega ha ekwu okwu maka nwanne ha ndị ọzọ una am somebody nne ana m eme naanị m ncheta ndị ọzọ nọ na-ata ahụ do you know everyday chi hụrụ ana m echeta our people detain injustice na just jide na detention center ụnọ na-echekwade maka ha sometime ụnọ na-echekwade maka ha some IPOB members and ndị Igbo apụtara ipe ikiri ha ajedo mpụ ha na detention ụnọ na-enukata ụnọ echete our people ka ọ naanị ụnụ naanị m na family m na ometụbe family m ọhịa ụnụ na-echedi ndị ka ha awụghị mmadụ ịmana n'ugwu Awụsa na Dr. Chidi ịmana ugwu Awụsa na North na onye Igbo na-awe ike ọwụ na ọjọọ so na o nwere otu o si wee gara o nwere ihe o metụrụ not something of 1,000 or 2,000 mana a ga-edowe na prison ọnọrọ di ya 1,000 naira ọnọrọ di ya mana ndị ugwu ya anọ di ya abịa ofu mara ma abịa di ya ọbịa orerizie ụmụ nwanne ya na a na-achọ imesala orerizie many of them but ndị be anyị ga-anọkwa di ya 1,000 onye anọọla 2 years 3 years ọkwa na onwe ka isi wee dị ndị chọọchị isi wee bịa di ya wee ike onwe ka isi wee gwatụ ịchọgodo ịgba sef ị ga-abịakwa setụwagodo onye chief warder before ga aka kwụọ 1,000 ego fine ya before a wee hapụ ya nawa many things a na-akpagbu but ndị edaba anyị suppose okay the best thing na ha suppose ime na ọkwa obi a na-achị na ọ ya gaa court na o mere oke anyị ekwere biko ngwa unu hapụziara anyị nwa anyị nwoke unu ji eji unu anyị ejidezi nke anyị prezidenti unu enye ha anyị nwa anyị nwoke unu hapụ ọkwana ya ka ihe o merụ oke onwe ọkwasoro udo si jidi ya bịa n'aka ebe si lere izi eri anya ka ya na ya na-abụ nọrọ n'ụlọ ka m gwa gị one thing ịma na otu ọ dị kịta ndị bekee na-asị you can't cry more than the bereaved ghọtago ịma mbezi akwa karịa onye ozu nwụnarị ọ dịghịza ka ga-asị na na oge bụ ihe gburu ozu ahụ na ihe election a kịta m ga-asị na like everybody emega agree Obi mere ọfụma in terms of iwin o nweta vote ọfụma ndị obedient nweta vote ọfụma nke a nwaanyị ga-adị na ihe ya mana o doga anya kịta na 11th a ga-eme the other election is only in how many days now? Just 7 days. Today is 4th. So 7 days. Okay, about 50 now.
Okay, so Up for 6 days. just 6 days more. Okay, for some people, I know I can on 5 o'clock ever, almost 5 o'clock. So 6 days more. Election I hear. Odo manya kitana. I didn't sure na government na how they how can they cancel ya. Unless more was going to from now to that time. Man, how can they actually cancel that election? So I made that election kita. And now I expect na in short all the difficulty because I'm waiting. He had the after with that presidential election. I'm waiting. Dr. Chedi. Yeah. Le ihe ha ga-eme. Ịma na anyị bukwa n'uche. Hapụkwa na these people ji anyị na eme before gị Maazị Nnamdi Kanu zụkwara na ọfụma. But all our people some people are wataga. Some people are wataga coded this man in Enya. Do you know that now this election now? Everybody ma ọ dịrị ewu na ọkụ ka anya na everybody. Asị na ha ga-etinye na their server transmit everybody ahụ ya. Ha eme here. But watch nke a ga-eme now. To imegharị ndị mmadụ anya. A ga-etinye na server transmit ye. Ihe ị na-aga ọfụma. Yes, ka o ji confuse ndị mmadụ. So that ị ga-ahụ ha ga-ebupụta a ga-etinye na transmitter ha a ga-etinye na that their stupid machine ha bụ transmit ka ọ na-read to confuse the gullible people. Ndị ama ihe ha na-eme. Yes, ama ihe ha na-eme. Ihe anyị kwukwa ihe nche ha ga-eme ọgọ ọfụma then mana ihe mụ na-echezi bụ after the okay like if ihe mere na Lagos State. Yeah, that Lagos State bụ 419 mgbe hụ Adams Oshimole na-eme interview o wee kwuo ozugbo okwu ha na ihe okwu nsị my wife ọkwa ngwa gị na ihe awụ ihe ndị a plan ime because Adams Oshimole bịa sị lee n'anya na Lagos n'onwe ọ bụ na Tinubu na-aghọ aghụghọ na onwe ha otu Tinubu ga-esi kwe ka ewin ya na Lagos abachara anya wee mee ka ọ just kpachara anya nye ihe ahụ coded language ndị INEC ka ebule spirit ndị Igbo mana election atụrụ abụghị maka election atụrụ abụọ sọsọ ndị Igbo ụnọ nwekwara adị na ndị Benin support ka Peter Obi some ndị ugwu ndị Yoruba support Peter Obi ụnọ nwekwara adị mana gị je na station ha na-achọ imelie ka ihe ndị Igbo that is when they share our people telling you a na-atọ na ihe a ka ndị ụlọ ndị Igbo na ndị Yoruba na-eso ihe awụ people should be very very careful that is why ndị bara kwesịrị ịdị very wise mana ọ dịghịkwa na work because our people need mụrụ anya ka azụ mụrụ na anya our people na-akụ ashịrị too much. That is why when Hamutalili Hana preach Maazị Nnamdi Kanu, Hana Kwashid, our people Kogazi Asheri, Kokanyuzi. Do you know that na? Are you aware? Natinya Aina Hundo Ndugu Nema Yumba. Aina Achen also Sundugu. Uno Manando Femewakona. Abu Hani Long Kwenda Mayo. Emewakwenye. Ndiba Wega Afega Kanoko. Ha hụta anyị na the week ndị ga-abụ anyị Dr. Chedi date tie ha hụta ndị Igbo na ha dị ịma ke na-ewute m na eme ha were our politicians na-eji igbu ụmụ Igbo ịma go and check the report Ọhaneze wepụtara the other day Dave Umahi egbuole 5,000 Igbo youth recorded by Ọhaneze ahụmụ na-ekwu Ọhaneze kwuru ịmakwa many ịmakwa before ga mụta 5,000 Igbo youth ka Dave Umahi gburu gekwa ndị agụtara agụta Dr. Chidi gekwa ndị agụtara agụta 5,000 Igbo youth ka Dave Umahi only gburu agụbekwe ka Hope Uzodimma gburu ndị ga-anọchi anya ndị ga-awụ osu tomorrow ha hụ achị ha mgbalekwotu unu eme ana egbu what about ndị ọjọọ kalụ gburu ana akpafu ọbụrụ ndị Igbo mgbe ọbụla ana akpafu ọbụrụ anyị ụna na-echekwa dị ihe our people na-anụkatakwa dị sometime ha ekwulo da nchekwudi ihe chee ya eche ndị achịrịtị gala Igbo ọkụ
The reason why he ready to fight against this boy no na Finland, who can happy tiali Igbo. That is all. Because how much every draw have propaganda. Igbo people cannot go to their village again. They are in Lagos and Abuja now. Eba kanuzi ha. Ali Igbo na walk one on to this guy. Na ji am woto. Ani egbu mu mmadụ. Mashi the ha na-ekwuzi na ha na-atizi ya ọchị na they can go back to their village again. Ndị Igbo na-asị na ha ama ihe. Somebody ụnụ na-amaghị onye ọ bụ. Ụnụ na-amaghị onye mụrụ ya, ụnụ na-amaghị onye ọ bụ. Ị na-asị na woto. Ụnụ na-akwa aka. Ngwa ka anyị move on. Ihe ọzọ chọrọ ịjụ Joseph Kambia. Ajụgo m ya before mana kịta ụnụ mara ile anya na foto m tinyere ebe a. Anyị ekwuola maka Nnamdi Kanu. Anyị akụtagokwa n'akụkọ Peter Obi. And now ile anya mgbe ihe a mere mgbe emechara election a iwe dị ndị mmadụ n'obi. First of all, mgbe a kpọchara result a na the thing bịa dị ka ebe mmadụ nwụrụ. Ndị mmadụ amaghị what to do. Ndị mmadụ dị confused. Ndị mmadụ nwecha that heartbreak. Ajịcha ka ebe nwoke na nwaanyị ama achọ m isi onye ọbụla nke ọbụla ọwụnya gbawara ibi obi. Ọ ụdịrị condition ndị mmadụ nọ na ya. Mana by the second day oge ndị mmadụ nwetatụwara onwe ha, ndị mmadụ ewere iwe si ka ha gaa ngagharị iwe ka eme protest ka eme. Ọtụtụ ndị mma dị close to me kpọọ m sị m lekwa n'ebe Sowore nọ na n'ọkịta ka enyi dị ụdị mmadụ Sowore. Mana ndị ụfọdụ asị na Sowore na-arụrụ Tinubu ọrụ na Sowore ama nkwu ihe ọbụla. Emechaa Sowore pụta bịa kwuo okwu sị na ịhụgo n'ihe ahụ ya na-ekwu bifo a na-amụ ya amụ kama na ya na-asị mmadụ amụkwa na anybody amụ na onye ọbụla nwetara vote abịa deny ya of vote o nwetara, not injustice, and he will fight. Is encouraging everybody to fight for justice at any time, and this is the kind of person Moyele Sowore, even though na Peter Obi be his political opponent. Injustice is injustice. Mana I hụkwa ndị jere ga mee protest. I hụ Charlie Boy na some people. I nụkwa one audio message asị na Charlie Boy na Obasanjo na-ekwu okwu. Anọkọta asị na eziokwu, anọkọta asị na ọhụụ eziokwu. Mana ka anyị na-echezi Peter Obi apụtazịa mee speech si onye ọbụla cool down. Ihe ya nwa chọrọ ije bụ ije court. Ihe dịka abalị gara aga anyị afụgo akwụkwọ gosi na ha wala akwụkwọ na court. Ihe m na-ajụzi now, ọwụ ndị mmadụ Moyele Sowore asị kwuo ka mmadụ si eme, ọwụwa court ka ọ ga-agawa because ọkwa court eji ya since ọkwa court atọ nchara ya da, ọkwa court anọ chọọ igbu ya egbu bata n'ime court George agba ọsọ n'ime court. Nigeria gọọmenti enweghị respect. Moyele Sowore ama nje court because already okwugori na system a will not yield anything. Peter Obi si chere ka eje court. Ka mbịa Joseph, ofu court ahụ bụkwa ihe ji Peter Obi jido case ya for 3 years before enwee ike decide. And na governorship election, governorship nke ahụ presidency. Anụkwa m na history Nigeria na court nọkọta wee presidency turn ya another person. So kedu ihe unu uche maka court a? Ka anyị kwukene ya even mana the comment section. Unu ahụ na uru dị na court a na enwe ụzọ dị na court a Peter Obi si ka aga. Nwanne ikwuchalụ ihe niile ị ga-ekwu and onwekwana ihe nọkwa na ihe anụnwa wụ ọ Masis bụ ihe sọpọtụrụ Obi ọwụlọ na Obi bụ ihe ji aka ya were ekwu ya. Masis ya nwachi na ya na-aga court and anyị nwa na onwe anyị wụ Masis ma datị na ọ gagodi court na onwere ihe ya ekpeti ya na ọkwa Jos wayo ahịa esi akpọrọ Obi gaa n'akụkụ ha ekwuwe ihe niile. Let Nigeria youth to rise up to say enough is enough minus that one. Oh, that is the problem.
Nigeria youth have to rise up and say enough is enough. They will hear us. Owu not for court. When you are na na court. Court okwa nwa ha nwanwe. Okwa ha na achi. Owu na George ya that thing or George tari ofuma the next day he ewopia. See another person. Okwa anụala nke a na-asị ka ewepụ Malami, ka ewepụ onye nke a, ka ewepụ onye. That is the only thing. Ha nwanwe nke ha. Number one, that when you put it that first time. Before election, they're supposed to change the Nigeria constitution. That constitution now had everything. Over 2 years, now a change election. And then Hannah put out for election. Why in the house before Hannah go ticket had a election that now you change that constitution. Now you change it here. Okay, now I was on Turubuna na hand all over now. Ojirakia. Melelialo we have constitution ya deli anya onye ọwụna niile kpọwa isi a na onye ndị other things. Nwanne ị ga-asị mba. Ihe mba na onye ebu ụzọ dego dị afa gị na afa gị wuru Yusuf na afa gị wuru Abraham. Ị ga-asị ya. Because ọ bara n'akwụkwọ. Abịa na bụ na narụ n'ofu a na tiegodi ezigbo ebe ha na-ekpe ekpere. Ị ga-ekwu okwu. N'akụkụ mmiri achị na ọwọta road a ga-eme ya. This Keduruga ha na-ekwu na ayeme na ayeme nke a etinye na constitution. Every state must surely have a look. He cannot doubt it. So anything obi na-aga court ọ na-agara onwe ya. We need somebody to be there, not be by genuine. Onye ọnwụ na ọgbụgbụ ji genuine. Ọnwụ na ọshowore bụ ihe nọ dị n'ọnya nwa ka echekiri na akaụntụ ọ dị mma shi ya baa dị ya. Onye ọnwụ na ọgwụgwọ na na-echeki eji akwụ na Tinubu na n'ọgịnwa win na-echekere everything genuine na ya kọchechere n'ọgịnwa ama nọ youth support ya. Nke wa bịa ọnwụ na youth kweta na ala sị ka ha gaa that court. Mụnwa na-ekwu ya na-ewere everything onwe ha na-etinye nwe ike inwe isi dị ya. Ọsọsọ na ndị mba ụwa ọzọ abịachie wil mana ọwụkwa afọ Obi na family ya. Nwanne edowegoro ha ezigbo mansion na UK. Edowegoro ha ezigbo Tinubu the lady worth $1 billion nye ya na family ya. Gweghachi anyị gakwa aka ọtọ ọzọ. Ịma na ihe eruzu family gị. Even ndogo sef na ihe eruzu ya. Nwanne nwunye ga-akpọrọ ya gba na UK. Okay, nke a bụ uche gị. O nwere nwanne anyị nwoke na-akpọ anyị n'ekwentị. Biko kọwaka na afa gị ka ịgwa anyị ebe isikwa na-akpọ anyị. Okay, Dr. Chidi, afọ m bụ Ọsụrụọha Chukwu. Esikwana m n'Atlanta na-akpọ. Okay. Anọ m na-ege ihe niile nọ na-ekwu ịma the topics niile wepụtacha ha niile dị mkpa na ediskọsịrị ọfụma. Ịhụnanụ election abịago. Election ebidogo na ya na-emechagokwana na ya na akpọkwala nụ rizọt akpọrọ. Ịhụra na ihe ahụ ofu ihe a nọ na-ekwu kemgbe ụwa onye isi anyị wụ nna m ukwu oke mmadụ Nnamdi Kanu ile anya ihe a with election na elector for the past almost 10 years or whatever how many years ago. Wụrụ ihe ọ nọ na-ekwu okwu ya otu anyị ga-esi anya wu ndị Igbo ka anyị ghọta that na Nigeria hụrụ anyị nọ ha hụ anyị n'anya. Okwu ole ya kwuo but for some reason ekwuchakwa elu kwuo ya ala ha ga ndị Igbo emege ihe nnupụ isi ha na-atụfuru isi ya dị nnọọ ka dasị ihe ya banye na ntị nke a isi na ntị nke ọzọ ya pụọ. Okay, now o nwere ile anya few months ago mgbe Ezife ọ na-ekwu that na na-eme ya na interview so na-agwa ya na-asa ajụjụ na-ajụ ya na-ekwu that na emekwelu umeala nọ ndị Igbo ga-achịrị emegwala ya ma ndị Igbo achị enyi ọchịdadụ nwezi ihe ọzọ a ga-emezi ma ọ wụ ịchọrọ awa wee ma ihe m hụrụ that man ahụ na asụ egwu ọnwụ onye egwu ihe na-atụ eme ihe na-eji ewute nsogbu na why ndị be anyị ji na-atụ egwu like this so much just ịpụta kwuo that na ala anya ndị obodo anyị nọ ndị anyị na ha nọkọta achọrọ anyị achọ. Why can you always say what you kiss in now? One day, I don't know why. I don't know why. I mean, I don't know what's in that. No, for all these years. No. Oh, yeah, what is she? On my line, I know. And what is she? I'm going to
I'm not even going to go over the time mark or time has in no name, at least all the way who know Kokaya that's not. No, but you watch. Why not in the Monday, no, Hanes or whatever they call themselves, but that's okay, man. I don't know, I don't know that. Why I just would be I just would be I don't know why I came there through give a referendum. What I go. Oh, when you look at 2 weeks ago, you can't get your program. You can't get no Abuja, you are faking poster. See, I'm only not talking now. Release the can, which of that man, that's our papaya 2 weeks ago. So, Mbazurika Mechi. Thank you, sir. So, you want to say that, okay, all say that's all we to support that, okay, all the tests and the can to a referendum. Camera say, I was in the medicine, I want a referendum. What I go, I'm about to come up with a shot in the line. Can a referendum peacefully. Second, ndị mmadụ gbakọtanụ ọta gbakọtanụ ka atụọ ya yawata na ndị achọrọ enwe mmụọ votu ndị chọrọ nọ na zoo yawapụ aka but enwee ndị si na ya bụ ndị zoo dara anyị agaworo onwe anyị dịta nwe ihe mgbakasị obi honestly because ndị meche egije mmadụ election enwe mere nke a mere on the day broad daylight ezuo ya ohi. I see a king who can no anything. That's exactly what it is. So you know, yeah, the look at my Trump and the Biden election. I don't know, but not because I'm in but I'm not in there. Maybe I need to work on that one. But I'm not here Trump. We cause up on Biden. Yeah, exactly now. With this APC and this one Dr. Chidi. I want to be chatting with the issue. I want to be got you, but I'm give me a most natural in my in. I guess only a man or 2 or 3 is all around the boy. Here I am, shooting my would president. Then that's the Islamization, true planization of organic. Oh, yeah, that is just all you have for sure, nothing else. All the engineer, Koku, Kiana, Muslim or Muslim, whatever. Doesn't look. I'm not no, but I should. How about a better image and a happy Islam as to make him? Can I walk out of Islamization in that what I need? Leave yourself, okay? Even sometimes when I don't knock over by a now, we have got to now I got to shiny like was a family that I actually mean. Not because of that, but maybe you want not because of the women. Not because of man, it's all just because of the sake of war. Go on, and the rest of them, the American or Adam on Twitter this morning, some elderly people, they were singing, say on your mandate we shall stand. Useless old people, say on your mandate we shall stand. Really, listen to MC Chineke, what I say we're going to be sending because these people are my head. I'm be honest with you. This is what I hear. Okay, we know that I don't know, I will pray for. I for once and for all. You understand suffering seriously for our sake. You know, we keep on go shocking. No. I will never want to be a serious man. One more person who can't in his own power. He left everything just for the sake of us. You know, we can walk away with you know what? I just can't be up anymore. Yeah, I know what you're Sorry, another caller now. Oh, thank you so much. I'll let me hear you. Can take the other call. Yes, Lady Jane, I see you. Yes, sir. Because okay, I will hold. Why, Mbamba? I don't know him. Why ABC na akpa n'igwe. Oh, okay. I'm na US. I'm na Washington. Ngwanu, kwenu tinye ọnụ n'okwu a na-ekwu. Okay, ụmụnne ndewono. Ihe pushiri m ji kpọwa now because of onye aha. Just okwu now see that the election emere na Nigeria dịka nke emere na America. Trump win anapụ ya Trump nye Biden onye ha my honey. We are from my honey. Continue Jane say no my honey. Hapụgonu ndị America ka anyị kọọ maka obodo anyị. Ama na arụsụrụ. Yeah, but ihe ahụ kwuru because we have to say according to ebe anyị nwa nọ. Ebe anyị nwa nọ ebe ihe na work. Ọ ebe ihe na work. So the election emere na Nigeria if we all can say the truth.
part of the problem enwere na Nigeria taa. I don't care onye Igbo ga-apụta ya kwuo sị a na-eme ha marginalize, a na-emekwa ha marginalize. So this election just gafee show you na ọ Igbo na-eme onwe ha marginalize, enweghị onye na-eme ha marginalize. Ọ ha ji onwe ha n'ala, and oji mmadụ n'ala ji onwe ya. Oji mmadụ n'ala ji onwe ya. So this election gachara no the whole part of the place in Nigeria I support or P2B. Yeah, I understand, and some people who say no election this, no election that, they were paid. And when they prove of it, they were paid. But why only you work or put down only? Why? So you must complain from now till thy kingdom come. So that I like you. I like you. I like you. I like you. Mana ka m jụọ ajụjụ ka m nwee ike ịghọta ebe na-aga. Yes. Dịka otu esi kọwapụta na elekshọn a, ile anya na ihe niile ekwu maka elekshọn a, ọ dịkwa m ka a ga-asị na Peter Obi nwetara almost 99% n'ala Igbo. Ka ezi ka anyị ga-esi wee sịkwazịa na ndị Igbo bụ ndị megidere Peter Obi? Okay, Ngwadede, let me answer you that one. That one now, no matter all the problem hanging in Alibo, still all we in Alibo. So why are we complaining? Say banning happy to be the election. That all because I like it. Because this chichi for God knows how long they've been there. I know Noga was something easy for you to yank it out of their hands. They will fight their blood, and that's what is going on. And I pray to God that our brothers and our sisters will just calm down and let this thing just be over. Don't just put P2B. Every problem P2B when at this election on the women here. Lady Jane, I'm here. Ihe m ji chọọ ka m ghọta okwu ị na-ekwu maka ịmara iwe na-ewe onye ọbụla dị emotional anyị ama njizi iwe ihe na-ekwu asịkwa m na ọ dabachaghị maka onye ọbụla dị entitled to their own opinion, mana ịsịkwa na ndị Igbo asọpọtụ ha Peter Obi, bịa lekwa anya ọ na Peter Obi score no almost 100% n'ebe ndị Igbo nọ. Ka ezi ka ga-esi wesi na ndị Igbo asọpọtụ ha Peter Obi? Okay, my him who has support for it. It's all quite the same Igbo has support for it. Like only the last person that just called now. Also, why can't we go out to because in Nigeria I like Igbo. Why would you make that kind of regardless of where you go, no agitation. And when agitation no one that Biafra. Unless and what for good governance to make a review that then make a referendum. Oh, but I want to know these same people name this name. I'm sure you sit down at home from now till the day your whole generation okay, ka m jụkwa ihe ọzọ. Ịmana confusion na-adịkịta mee. And before this menchefu eweliwe ama m na ọyọ show eweliwe. Anọ mgbe ị jụrụ is it the right thing for P2B to go to court? And the answer to that question was yes. Always the right thing to go to the court because during the answers, people put have protest there for good governance. Had there with them people so let him use the court and see what happens before the mother ever down more unnecessary. Lady Jane, I wish na even na studio I na akọ akụkọ because ọ dị mkpa na a na-akpa nkata onye ame njichọ ka anyị nwee this mmago sụọ n'Igbo nwee ike igwe nwaanyị eziokwu. Ọkwa ihu ekwu anyị na ha ekwu kịta na-asị na ọ ka mma ka a gaa court, which is one side of the coin. And ị bịakwana na bịa kpọbata NSAS mana onwe ihe m chọ ka ịghọta ọ ka ịkọwara m. Ọkwa abịa kịta asị na Peter Obi na ihe delivery bụ the obedient movement, and abịa asị na obedient movement bụ the offshoot of NSAS movement. Now, na
anyị na-ejide aka na EndSARS movement taa wee na-asị yes no youth of EndSARS movement then ike amụkwa down n'anya ọfụma ijuzie na onweghị kedu ihe bụ the bedrock of EndSARS movement ọ bụghị protesting ọwụkwa going to court ihe court ihe gbasara court na EndSARS wụkwa later maka EndSARS wụ protest ka emegide wee meta EndSARS wee nwee ike inweta that group ọ bụghị mgbe a gbara ha egbe bụ mgbe etisa the movement but the movement came together out of protest and onye aka Peter Obi benefit from. I agree. I am not agree with the same thing. I mean, I agree that now, I agree now. Protest bring the answer, and then the answers are there cause so a lot of because of people which I support 100%. That in Ghana may. And even our little children had a protest no lawyer. So sorry, Lady Jane, sorry. Joseph, nwunye anyị ka ị na-egosi anyị na-ezozi ezo. Ị ga-egosi anyị nwunye anyị si na ya kene anyị ya fere anyị aka. Ọ hụrụ asụsụ be ha ọsụa. Anaghị anụkwu ihe ị na-ekwu. Nwaanyị okele onye na-akele nwe nwaanyị kele nwe nwaanyị ebe obodo anyị awụ ọkụ paspọtụ ebe a obodo anyị awụ ọkụ Ifeanyị si na ọ da-afịa ahụ ọfịawa ahụ ọsịkwa n'ọkwa nwaanyị mmụ ihe ahụ ọkwa nke Joseph achọziri m ichenji paspọtụ ebe ka awụ ọkụ. No problem. Jisi ike ọ bụ na obodo anyị na-awụ ọkụ ọfụma kịta mmadụ ama mbanyecha na ụmụ ihe ha ọ bụ na iji dị otu ahụ mụ na-agwa Samuel ịkpasị ya butuo ọ na-agba speed too much. Ifeanyị Joseph oyi nwoke ka ị ga-agwa ya gwasa mba ọla alụkwa anụ anyị na-eyi rụọ ọkụ ọla alụkwa anụ ijiji ada anụ ihe na-eso ozu eme ha anaghị ọla ekwe ọtụrụ ebe ahụ kpọọ betu m na-achọ ịbụ ya na alekwa ihe na-eme ọla aghọta so m hapụ ọ very soon ọ ga-aghọta ya anọ. Don't worry. Thank you, Ifeanyi. Thank you. My brother. If I go add you to my this thing, I'll follow you up. No problem. Thank you. All right. So back to Lady Jane. Lady Jane. So ihe na ha akwụ now, Lady Jane bụ na ọ dịkwa mma ka anyị tapie okwu ahụ ọnụ ọfụma. Ị ma na ị na-efolo mmadụ ebe onye ahụ gawara out of respect for onye ahụ isi ka agawa ebe ahụ ịghọtago mmụọ na-eso ọmụ election mụ na anyị nọ na Revolution Now Take It Back Movement na African Action Congress ọgwụkwa mgbe niile ka mụ na Chiwere na-eme agree we quarrel over things quarrel over issues onye amenju esi ka enemekwa ihe anyị ọfụma maka na ịbịa si ịmana isi na ihe na-atọ ụtọ ikwuo ihe ọ na-atọ ka ya EndSARS movement ejidere aka asị young people obedient no how obedient movement EndSARS movement Aisha Yusufu everybody ị ga-ele anya ihe wụ the origin of that EndSARS movement. EndSARS movement bịara mgbe agala court gaa police station gaa onwezi nke na-enwe isi ndị mmadụ wee sị na court ada workzi police na-egbu anyị egbu ndị amị na-egbu anyị egbu anyị ndị nka ndị wawaba anyị asị ndị akpụghị eze kwe na ọsị anyị ekweghị ọzọ nke anyị kwere mere anyị gịnị so onye ọ butere EndSARS so inekwa anya now imam bịa na faultzi ihe emere na EndSARS by protest. No, I'm not. Him fault the way they killed our people. That's him not fault. So for that reason, to be on the safe side. But lekwa anya akwa mana terrorism and bullying and blackmail na war bịa ole anya na something supposed to scare gị sị gị emekwa ihe a nke eme
Akwema, onye oshicho izu oshi, obunye egbe. I agree. Just like Simeon, they put outside. If outside, they move. I know that. So, I know that. Ndị be anyị tụrụ ilu si na manji mgbagbu ghara ọgụ because ihe eji wee kwuo ya bụ na ọgụ ahụ a na-anọ mgbe mmadụ buru nnọọ ọgụ bịakwute gị na be gị. If you have to defend yourself, you have to defend yourself. Mana onye ha ga na-agwa gị ga-defend kwa na onwe go, i-defend onwe gị egbuo gị. So that's my problem. My problem now wụ na ọ wụrụ na I want onye na like you put all my eggs in one basket. O nwere ndị na-asị na mgbe a na-ekwu okwu irelease Maazị Nnamdi Kanu, ọtụtụ ndị obedient si release kwa na Nnamdi Kanu na release ya na ọ ga-emebicha this voting. Or I don't know why somebody would say that. No, but people said it. Some people said it. In fact, some people say no government we hate tinyere aka when I actually release Maazị Nnamdi Kanu. Now the problem was even with Nnamdi Kanu nọ n'ebe ọ nọ, he release here. Ndị a metụkwa ihe ha chọrọ ime n'ebe obi nọ. So they didn't need Nnamdi Kanu or anybody to do what they want to do. Now, the court and Allah the same court owned by these people. And Obi has tried court before. It worked for him, but that was in Anambra, and it took 3 years for it to work. And you know, the day on his broadcast, he pointed out that he fought for 3 years. My dear sister, Lady Jane, because just Segodu painting, Segodu picture Nigeria under Tinubu for 3 years before a win a case. In fact, Segodia 1 year of Nigeria under Tinubu. Actually, 1 year. Oh, God. 6 months. On a map of Mobi. And when an American person interview, I think I Rise News. And a main interview. I don't know if you saw that. Yeah, see, anyway, now when it comes to Tinubu being the president, that they all know into so much debt because all the people that contributed towards him getting where he is now, that he has to give to all those people before he married Nigeria. And that's what is happening in all African countries. That's a big problem. No, Lady Jane, because kọwara onye America ahụ na ọghọtaghọ Nigeria and ọghọtaghọ Tinubu. Tinubu enweghị onye o ji ụgwọ. Ego Tinubu kpọrọ n'ụwa a sịla Tinubu ji ụgwọ. Tinubu ejighị anybody. That's what I'm trying to find out, where does he work? Another story ka ị na-akọzikwa ihe a, Lady Jane. Tinubu zuwere Nigeria ori since what time ka ị na-ekwu? Mba, just ihe m na-achị kọwa now ka anyị bughachite the Nkata back. Na ihe m na-achị kọwa now na o nwere ihe i kwuru now. You don't even want to imagine Tinubu ruling Nigeria for 1 year. But Emekateme swear Tinubu in. Meanwhile, first and foremost, the regime anokitawu APC. The Supreme Court judges na APC may have point. I know. Now, God there somewhere. Aman bido tinyewa aka na case Peter Obi until a handover. Don't get me wrong. Supreme Court enyego order. Sinye ha akwụkwọ ka ha mee inspect. A ga-eme inspect. A ga-emecha all those things. A na-aga. Orue mgbe a ga-eme handover. A ga-handover to Tinubu. Iche na ha ga-akwụsị ya. Mba. The case ga-bidozi Tinubu ewe mewa appoint ministers. Tinubu ewe mewa appoint judges. We fix judges everywhere under Tinubu. Case anaga. Under Tinubu. We gotta go. So I said, I'm trying not to let it get to that part because it's already a disaster. Already a disaster right now. Yes. So, but to me, like you said that so I get a rule out that the court case will not work. Let us give them the benefit of the doubt. Nigeria, Nigerian.
got caught before. Let's see. It's now between Nigerians and Tinubu. So let's see what happens. No, Lady Jane, ikuzie n'otu ahụ Nigeria akpụbe Nigerians akpụbe gọọmenti jee court makwa ihe ị na-ekwu. Every election a na-akpọ ha eje court. Kezi ihe ị na-ekwu. Every election a na-akpọ ha eje NSAS. Nigerians kpọ gọọmenti wee je court na NSAS. Then you see, because of the people no na ọchịchị, ndị niile ekpere ikpe na NSAS, lekwenye kwesịrị ime ha, what happened? Nothing. So somebody else needs to be over there so something can start up. How long ka ị ga-continue na-ebe akwa like this? Man, ị na-contradict onwe gị. Ị na-contradict. Ka m gwa gị ihe ji contradict onwe gị. Ka m gwa gị ihe ji. I support you to go to court. No. I support him 100%. No, I agree. I didn't say he shouldn't go to court. I will never tell P2B not to go to court and defend his mandate. He should go to court. But I'm trying to tell you, in a that court, he get court, the same court, sure, Garel. The same court I have, but I need court to triple judge. The same court to see happen now in the Kano. The same court, the same judges. That's what I'm trying to tell you. The same judge. I agree with what you're saying, but I don't know. I don't have any hidden dummy. When I got ballot boxes. I want to damn you. You know, no, I gave you enough of our people. Enough. It's enough. So, who's there court come and buha? I don't know. Anyway, my hammer, I know that ni wonye ihe like ya gị na iwonye ihe na-eme na bai na emetụta and anyị enweghị the solution. Ihe anyị ga na-eme bụ ịdị na-ekwukwu okwu otu anyị na-etinye ọnụ n'okwu ihe a ga-eme ji nwayọ na-apụta mgbogo anyị na-agwata onwe anyị eziokwu. Asị m kwuo otu uche m otu o si dị m n'uche and a na-ekpuchi eziokwu adekpuchi aka ọ ga-apụtanata all just a matter of time. Mgbe emegidere ihe a ịma na Chukwu onwe oge ụfọdụ Chukwu na-ahapụ ihe ụfọdụ ka ọ wee mee ka ihe ọ chọrọ ime wee mezie maybe na ndị a etigo Peter Obi gba n'isi ha emego ihe a ha chọrọ ime ọfụ ya hụ ndị obedient niile nwee hypertension. Anyị na-agwabụkwa ha n'otu a ka ọ ga-adị ha si anyị ga-zuo ike na this time they are not different. Kịta ha niile ekwetago onye ọbụla na-asịzi why will it happen? I say why will it not happen? What is special? Oh, ihe ahụ ndị agha anyị na-agwa unu otu a ka ha dị. We are not surprised. But maybe kịta ọwụ na ihe eme Peter Obi onwedo onye ga-believe onwedo onye obedient ga-anọkọta believe na ọ dị possible. So kịta ọ dị possible. Maybe it will help. Onwezi ihe ọzọ a na-ekwu tomorrow. Ha nọziara in a position to, because anyị na-ekwuri before election na Nigerians adịghị ready. Ha adịghị ready for ihe ha neediri ime. Ọkwa ihe neediri ime to sanitize. That's why mgbe a na-eme politics chetakwa o and na-ekwu otu ọ na-adị ka ma dị against obedient. Mba, adịghị m against because n'ebe ahụ ka our people ndị anyị na ha bido gbawa ọsọ gbagachara. Ma ndị anyị na ha bido gbawa ọsọ na NSAS ma revolution na onye ọbụla gbagara ebe ahụ. N'ihe na-achị kọwara ha bụ this thing. I need them to understand clearly. Na mgbe eji wee dị ka m ga-asị na ma support ihe ha na-eme bụ mgbe nsị ha anyị nwa gwara ha na ihe a unu na-eme na unu na-egwu politics, Nigeria politics. Asị m Chidi ga-zuo ike na otu esi egwu ya bụ otu ekwesị isi wee egwuo ya na onye ọbụla chọrọ iwin na Nigeria politics na ọ ga-egwu dịtị na otu esi egwu ya. Unu egwuru gwa n'akụkụ Obasanjo unu na ya na-egwu. Anyị na-asị unu na ndị egwuzikwa na ihe a na onwe ihe Nigeria niile unu agakwuru IBB unu na Wike self gwukọchara the whole politics until Wike pịakwa unu backhand. Unu asị na Wike onye ọbụla that is anyị agafego ebe a na-emezi experiment. Mgbe the 5 governors na-aga London a na-akụ aka asị unu na-akụzinara ndị aka. Just mara no unu, man. I don't have anything against you, but just know yourself and do these things by yourself. Win by your own terms. Don't let anybody come tomorrow and say, "No, Maka Hawa." Now, all of those people
they failed. All the and then the nyere mmadụ aka enwere ike inyere onwe ha aka. All the 5G governors onwe do enwere ike inyere onwe ha aka. Ha win small boys win each other. Wike boy blow the thing, may have abandoned. Wike himself carried Rivers State and gave to Tinubu, killing so many people. Onye wants it na na-egwu politics with. So that's the point. The point there is, in fact, the nature of man, there shouldn't even be any ground for complaining. Because when you na-egwu politics, or just to carry again the politics. Because if you go Nigerian politics, you get Gurian easy. You man go Nigerian politics without each of you according to the standard of Nigerian politics. You get people you do American. So na eruzie na rigging, una eme rigging. Abịazịa ha wepụtazịa rigging wee rig unu out. If one ebe aka nsogbu dị. Mana my sister ka anyị na-ekpe ekpere na Chineke na-ga-ezitere anyị ha anyị ga-eme because ọkawo ka ọ na-aga nsogbu dị o. Yeah. So let's pray. So we are all in the same page. Yeah. We can't run away from our country. No. I know other people's country. I just want our country, a place that like from my brother-in-law today. I went for 3 months. Yes. That's for 3 months. Yes, until 3 months. I went back now because he wasn't feeling good. My work and my yes, until I went. Oh, na gasoline was the 300 or something. I'm saying, how can somebody survive? So that's what all of us are crying, so that something can get better in our country. It makes me cry sometimes. Why? One of my sister, Imela O. Thank you so much. I appreciate you and I appreciate all you do. All right. Bye-bye. Okay, one night why Lady Jane. O nwekwa YouTube channel and ọ ga-adịkwa maka ịga tụnyere ya sokwa na-afụ ihe ọ na-eme. Joseph, anyị nwere onye ọfụ sonyere anyị kịta. Mamu Koyemi. Akwa Igbo ka anyị na-asụ taa. Samuel, you know we're speaking Igbo here today. It's only Igbo we're speaking today. So I hope you can speak Igbo. Unmute yourself. Samuel. Okay, yeah, Mr. Chidi. We're speaking Igbo here today. Today's program. Actually, I can only capture with little Igbos. Nkata. Yes. I think I spend like. Obele. Yeah, obele. Yes. Obele. No problem. Go ahead. Make your contribution in English if you want to. No I think problem. during the struggle of Nnamdi Kanu, very close to Afaruku, very close to his father palace there. Wow. Yeah. Okay. Yes. I stay in Okuta. Yeah. That is a big. Yeah. Igbo. Small, at least I can hear you. Yes, small, yeah. Okay, you're welcome. Actually, then I asked them to give me Chioma, but they couldn't give me Chioma. So I couldn't learn Igbo very well. What happened now? I don't know. Now, wow. Good evening. I love the program. I think this is the first time I will be coming to the studio. Actually, I've been following up. I think through the struggle of Omoyele Sowore for a better Nigeria. And my contribution this evening, because like I do tell many people, it's like many Nigerians, especially the elite in Nigeria, they don't understand that Nigeria presently has only 2 solutions, which I even tell most of the Igbo brethren here in Qatar. And the 2 solutions is either I voted for Nnamdi Kanu or I voted for Omoyele ideology. This is the 2 ideology that can really bring Nigeria out of the dungeon that these stupid politicians and so-called leader, but I don't call them leader anyway, they have bring Nigerians into. One, the thing is, people that are obedient, actually I'm not against Obi as a person, neither his movement,
But people that are obedient presently, they forget something really stir up the obedient movement, which they have forgotten. And the foundation that really stir this obedient up is one, Nnamdi Kanu Biafra struggle and the Omoyele Sowore revolution now. But because, like Yele Sowore we always said, Nigerian government always tickle our fancy and we easily fall for them. These are the major problem. And now they have forgotten the root at which that steer their spirit, that steer the morale in them that, okay, we can really fight these people. You can fight government if you are really on your right. And I'm very sure very soon they will later realize, because election, they've ringed it and they've come again. It's another 8 years, either they like it or not. Forget about the court. We've seen what happened during the Omoyele Sowore struggle. How many times the Nigerian government has violated their own law in their own court, whereby just a citizen and the movement is winning the whole government. We've seen that of Nnamdi Kanu also, whereby, every charges that was laid against this young man was struck out in their own court, their own court. But sometimes it always baffles me when I see we Nigerian masses, we fight against ourselves. Anytime I just come on social media sometimes and look at people's comment on the real comment that can really liberate Nigerians from the dungeon that they are. They fight against themselves, they tackle themselves, they even insult who is even standing for the right, the real masses. They fight against them. But it's quite unfortunate. But I'm very sure, very soon, it may be night presently, but light will shine very soon. At the end of the tunnel, there will be light. I'm very sure. But it's not with this their election or selection of a thing. It's either we go for revolution or we follow Nnamdi Kanu ideology. Everyone go on his own. All right, Thank you my very brother. much. Thank you very, very much. Dalu. Yeah. Folly B. I'm on Folly B. Now, Joseph, you haven't abandoned your microphone, but noise na there from the back, you know. So I have already know it, everything. Everybody, my children don't off the thing first. No, for Libya, Joseph can do, but I'm not here. No. Okay. Okay. Dr. Chidi, the end now. The solution we define now because mmadụ galide ije galide n'ịkpalite nkụ n'ọhịa kpalite nkụ nwere ebe ihe erute gee n'anya n'akụkụ ọ dịzị ka ifuere ụzọ ga-ebudo tọn ọ chọwazi ụzọ isi a na-achite bak ka ịchọkwa ụzọ ahụ isi wee bata ma na ị ga-eshi wee pụ iwe ike ịgakọta ga-eme isikwe mana ị ga-achọrọ idezi wee pụta so igbe efuoro efu a na-achọzi ụzọ ahụ esi wee pụta ịghọta because ihe a na-eme anya na-abịa ihe mere ụmụ Israel that time ga-eji wee ebe ha ya aga 40 days ha aga ya 40 years ọ ihe na-eme anyị ya ịma mgbe achọ were pụta wee mee that revelation now that time emepecheba anya ọwụ na somebody dịka Sowore again wee pụta wee rezie mouth now say ihe a na-eme mpụ na aghụghọ a na-eme n'obodo wo Nigeria now there is no office enough onye ọbụla bụrụ private say referendum because they will not see any other good thing wee ike ime onye ọbụla ewere etu esi wee na-ekwu that obedient ekwuo referendum ejiri aka onye ọbụla agachiwo onwe ya because na onye ọbụla aka na-egodi na-anya na-ekwu na ya enweghị ọkụ na-enweghị mmiri na-enweghị nke a Tinubu na onwe ya ụlọ na-agụ ji ya
but nọ na ego ọkpagoro ego nke ụmụ ya ọka ya achọkwa nke ụmụ so ọka ya achọkwa ya because ọ bụrụ na ọ ga-achị ya na ọ chọrọ afa because ụmụ onye ọ ga-awọ shi na ya chọrọ afa etu o esi wee win gode ya enye ya na-ewin go weta da returning o wee ike dị n'ezide ọchị ka ya mee speech ọ pụta ọchị ndị Naijiria ngwanụ ncheruru na ọnya wawo Jagaban na ihe a ya na-ekwu na awụ na ọkwụ na-atụ ya rere ya mana ọkwụ n'ụfụrụ ya ewerigo ọkwa certificate ya ka ya ji mgbabiana na ya achọghị ọkụ ihe a na-eme na Naijiria na ihe a na-eme na Naijiria na ya achọghọzi na achọkụ ka ya unite ya Naijiria na onye ọbụla ga-awụ ofu obibịa chekigoro ya ọgụnwa win ka ọ showere ngwa onye ọbụla bịa chekiri ya onye ọbụla winiri chicheke INEC chairman bịa ama m na anya gị bribe ama m ego ole nye gị ana amachi gị weta ya mana ọkụ unu wee fụ na ihe a na-eme onye nwere ihe mgbachiri ananụ mbe m ihe mmewụ na chọzi m ga na ọrụ sensị a na-eme na Naijiria ka ome ọzọ wallahi his family ya echezo n'ụwa mana nke anyị na-ekwu bụ nlọkị na-alọ Joseph teta na ụlọ anyị na-alọ o jiri ndị a wee bata wee bịa tọrisi ihe a mgbe ọ nọhụla dị ka nwunye ya na-ekwu okwu ya chi masị ya gbara na abịa tọrisi ga nọ Naijiria na ebe enwere tọrisi na Kalaba ya ga-adị ya ọchịmba ya abịaghị ya na-akpagharị na-achị m kai na ndị be anyị ụmụ Igbo ji ego na Holland na ndị ji Ọstra na ha nwekwa ike imekwa ebe anyị ya atọ ụtọ karịa ebe a mana ọ na nwanne ndị gị na ha na-emekọ sọntịn wụ ndị ga-anọ n'ime etiti palọ ha nye ọrụ ụwa ha nsị dị ya ofu ya onwe onye nọ na fon ka anyị gụrụ ihe ọ ga-ekwu ka m na-achọkọ back to you nwanne biko gwa anyị afa gị na ebe isi na-akpọ Esi m Morocco na-akpọ afa mbụ kesiri abụ onye Imo steeti ya ka ime anyị nọ mma ọfụma ndị nọ n'ụlọ ka anyị na-eche wee wụrụ na eziokwu so ka ihe na-ekwu ihe na-ata igwe ọnọwụ afọ m na obedient youth aghọgo leaders of tomorrow Akwifuwe. And it didn't make me call again because he said that Obi have took governorship election with 3 years. This is a presidential generally. This is not Anambra alone. This is both Caspina. This is Boronu. This is all over Nigeria. I'm telling you the honestly fact. You can never take that such a 3 years or even before they swear this man in, something must happen. Either the military. Kambia, my brother. Kambia. Emana, ọ bụrụ na ị na-egebu ntị na chanel a, anyị na-alaiki ịgwa onwe anyị eziokwu ọkwa n'Igbo ka anyị na-asụzi ha. Ọ bụrụ na anyị na-edisive onwe anyị mgbe anyị na-asụ oyibo, anyị na-alaiki ịgwa onwe anyị eziokwu. O nwere mgbe nwanne m nwoke Joseph bịara ikwu something. Ọ sị na ihe mere Nnamdi Kanu ji wee njụ anya si ya ma ihe Nnamdi Kanu jiri ime ebe ahụ. Alaiki m ihe ụka ọsị m na ya amaghọ. Ị ga-ekwu nke ịma, mụ ekwu nke mma. Ị nọ ebe a kịta na-asị m na because na ihe ahụ presidential na ihe Obi jere ime na court na ọ man last before I swear ịma. Kekwara ka ị ga-esi wee na-esi chere ka m bịakwa ka ị wee ghọta ebe m na-aga. Ọwụ na ịma họ Obi na onwe ya ama họ nọ o nwere onye ma so ịma bịa kịta o nwere ihe iji aka wee na-ekwu ya nke anyị kwuru nke m gwara gị nke m gekwa ntị gee ntị ọkwa ịma na mba na program mụ na mmadụ adịghị eme back and forth ọ ikwuo mụ ekwuo adịghị mana ana m apị mic from ebe a so ka anyị ghọta onwe anyị now nke ihe nji wee kwuo 3 years ọwụghọkwa mụnwa kwuru ya ọ bụghọ guessing ọ bụghọ dreaming nke a bụ ihe megoro eme already na mgbe o mere court bụ court Supreme Court Federal Supreme Court wee ihe na-decide case ama mmịma
ọ dịkwa m ka Supreme Court ahụ ihe decide the case ya na Anambra. So no Supreme Court ahụ na decide both local government, one Supreme, enweghị local Supreme Court, enweghị state Supreme Court. Ofu court ahụ dị na Abuja, one Supreme Court, ọha na decide the case mee na local government. So ka ịghọta ihe ị na-ekwu. So na gị wee bịa sị na because na ofu court bụ steeti na nke ahụ ma o ji wee nọ 3 years na ọ bịa na presidential election na ọma nọ 3 years, my brother, ịmahọ ihe m chọrọ ka ịghọta. O ngwa ka m kwuo onye ọzọ. Ngwa kwuo. Biko eji m ohere ahụ m a politician, rather Nigerian politician. Rather I suffer the consequence because all your men outside. What I want to advise Labour Party youth obedient, as they will do the thing that general, let them come out 11 for governorship and the secretary, let them continue, come back. That Lagos, that River State, including how they do it, both Taraba, all over Nigeria, they will do it because one thing I want to say this because of what they are doing it to do what, to calm the secession and all that things down. But nevertheless, let them carry it on because nobody is happy for whatever going on. Both the ones inside the bush, kidnappers, they are running there. No, they are not living comfortable. And that is not where we are going to continue. So most of them, the only thing I want to advise them, let them continue as they vote, even though they rig the election, let them continue and do what. As one that is it. There is something going to happen because this governor, this man now, they are going to be there. My dear brother, there now, most of all those cases, we think that they are not answering. You will see it for the international observer. That's the only thing. Let them continue because I will not tell them not to continue. We will never give up in our own agitation, what we are doing internally, because anybody they reject will not reject himself. So that's advice I want to give the obedient for the 11th of this month of governorship election. Let them come out in huge number and do the same thing. Even let them rig. That is it. It will be better for them. My brother, right now, you are a politician. You give us courage somehow. Because something that going on there, most of them in Nigeria did not believe. They say, oh, they need it like that. So let them continue. So my brother, continue your good work. Keep it on. Thank you. Dalu, Dalu. Yes. Emana, if not na-adị mma. Okay, Folly B, biko otego na ebe a. Hello, Mr. Shady. Good evening. Good evening. Yeah, it's very painful that we always come to this realization after election. Folly B, today na Igbo language we dey speak here. Today na special Igbo broadcast. Okay. But I'm a Yoruba. Go ahead. Speak. Since you're already here. It's very painful when we actually come to this realization after the election. We told the obedient before they actually start what they are doing. We know the end game, and we know what Obi will actually end up doing after the election. We know they will try, but we know the Nigerian position will make sure they carry out their own mission as well, and they will win the movement that Obi is bringing. And I actually told Obi then on Twitter before the election that you can try and make things happen, but these people will rig you. And the person that you are championing as your leader will actually ask you to calm down and go to court. And the court that is going to is a court that the oppressor actually organized for the country. So
I don't know why we actually find ourselves in this place, because to me, I see Obi as a distraction to this particular movement on ground after NSAS, because we already have the lion on ground. That's a come out to them and tell them that we are no more going to take that anymore. But fortunately for us, we choose the wrong leader to lead the movement. And that's where we are today. And I don't know if we are very smart, maybe after 4 years, we can still get it right. And if we are not smart, we can still be here for the next 8 years. And it's very painful. Very painful. Thank you, Mr. Shady, for what you are doing. Thank you so much, my brother. Thank you very, very much. I appreciate you. You see, even though I said it's an Igbo day, you that is not an Igbo person, you see, that's what we are fighting to make sure we don't let these people do to us. They try to create a fake problem, saying that Igbo people, Hausa people, Yoruba people are fighting, blah, blah. It is not true. You, even though I say this is an Igbo program, you were still comfortable to come here and speak your mind. And that is how we roll as activists. We break barriers, tribal barriers, religious barriers, and that's what it's supposed to be. All right. So now when you don't speak English, man, HO don't carry her trouble. Come. She go say, if you don't let me talk English today, I will scatter. You say now only Igbo. Now I go school. You see why? You see why I see what to see why? Folly B, you don't put me for trouble. You see Mommy, good evening. Folly. Mommy. Okay, we don't the round up. We don't the round up. So I will give everybody a chance to talk now. But listen, somebody asked a question here. Obinna Nechifo. You see, these are the people who go around spreading bad news. You know, they say who give Chidi red cap. Mama. Hold on now. When I speak, when I talk proverb, they speak my language, they fight for my people. It is I be small boy for this. I don't be small boy. I don't go buy red cap, come put on top of my head. I be real chief, and I want to show somebody like this Obinna. Make you record this video where I want to show now, so that you go spread them to some of your people. Because if you like, I don't know how on our head they work. Every time we want to talk, you go to distract us. But I want to make you watch this video small. Maybe that one go help you. Hello. Hello. What's up? Hello. If you can.
So the person where they ask, say who give Chi the red cap? So make you go carry the video, go play for your people, so that maybe your head go correct. Next time when you see people they talk serious something, you know, come they bring your mumunes for serious talk. You see who give me the thing now. Okay. They say chido. Obina, next time no they provoke me. Why you talk? This say at this same cap, now the cap where I wear. See this one, the same one where they give me. See this aka, the same, this is the original one. This one no be plastic, now the original one they give me. So the original one. Fire on. All your people when they accuse me say you hate Igbo, you hate Igbo. I hate Igbo now give una wife. Go to is it Okpara University, Samuel Okpara University for Umaya, my younger sister. I showed you for department. Dr. Mrs. Idowu Elua. That's my younger sister. Some useless people, I go Alex channel, they come begin to talk rubbish. One year lady called Jennifer. He say, make they give people food. You know fit do one. And they look on her. Me and I'm not there for the same road. Oh. Now see me. Look at it. I use these crushes. Now one leg now I get. Now when they run mouth, when I get 2 legs, but you can't do what I am doing. They say, I not talk, I make una praise me. But those of una when you open na mouth, they talk to me anyhow. For Alex channel yesterday, the blood of the innocent and their spirit, it go haunt una all the days of una life, from generation to generation. I tell una say I not do sit at home. I only tell una say if I want to do na prolonged sit at home, make provision for food for those who are doing daily when they survive by daily, and make provision for emergency in case somebody is sick, you won't go hospital. Now the offense when I commit against una and Samuel Ekpa be that. And I come say, okay, to be fair, if we want to do this sit at home, make all Igbo worldwide, make we do it together. Una when dey Western world, una want work to pay bills, so that one na send the $20. They go they do now like this. Show off. If una want do sit at home for 1 month, I support her. But all Igbo worldwide, everywhere when you dey and you be Igbo person, you not go work too. But una not go dey Western world, they go work. Una go come, they talk say those when they east must stay at home because they be una puppets. Joseph, I notice
anyway, Mother Echo, honestly, thank you so much. I know say you have to talk, but today I just it's want. so annoying. Yesterday when I went to just to go there to give the support, they call the yakpa. When I marry my younger sister, feeling that they talk to me anyhow. But wait, not be everybody. Not be everybody now. Now the people will talk to you go talk to you. See the problem when somebody gets problem with two or three people. No, you go say when the you whole talk Igbo people. Not be the whole Igbo people. Everybody, man, are not vex. And the person will talk to you, you go talk back. Not be every Igbo person. But all of you now when talk to me anyhow. If you not take time, I go call collect my sister from her hand. No, we're not gonna let you now. We're not gonna let you. We're not gonna let you. We're not gonna let you. Your sister we don't belly full. Belly go see her stomach. Her stomach don't large, shrink. He can't even offer now two sons. That's what I'm saying. When their brain na computer. The time where we take your sister. No be she called small, slim. Go see her. Match break. After we don't stuff her with food, so go see her sister now. Just the fresh. Leave that matter or leave that matter. Now you supposed to pay us more money. We carry educated you supposed to pay us money. You when they look the whole of una place, una whole state, they don't see any fine man. They come beg us. Brother. He look Maya finish. He don't see any correct way when he fit his star. He talk carry him leg. Come carry my younger sister from me. He can't surprise una with 3 lantern boys. Make their head na computer. We know they joke with our in-law. I beg. I don't want make you angry, okay? I don't want to make you angry. On behalf of the people who annoy you, ndo. I beg. So when they follow now they talk Igbo, and because my blood there with you now. Don't worry. Me go. Fredo. Okay. All right. Thank you so much. Make I close the show all well. Right. Yeah. All right. Thank you very much. We want better for all of us. Maybe we plan better way to get. After make you call me. I hear say is it Godwin from Germany? Call you Abi. Okay, me I talk. We go see talk further. Thank you. No problem. He said forget his phone. I need in Nigeria. Go say bye to grandpapa. Abi? No, don't worry. We will talk later. Thank you very much. Bye. All right, guys. Make I end the program well. Joseph John, your screen is frozen too, but ndị be anyị ịma na anụ gbaa ajọ egbe anụ gbaa ajọ ọsọ anyị agba ya ajọ egbe o nwere ka nkata si wee gawazịa anyị wee sụlụzịa sụbanyezie ya na bekee nya biko unu ewekwa n'iwe mana obi dị m ụtọ otu anyị si wee mee nnọkọ anyị nke ụbọchị taa wee jisikwa n'ike wee sụọ Igbo ụfọdụ n'ime unu amara na-asụ Igbo wee fụkwa na na-asụ Igbo ya ejezi a na-akọ akụkọ na Chidi a bụrụ onye Igbo na ofugo anyị mazụkwa na gịnwa na-akọ asịrị na ndị niile tinyere anya ọnụ n'okwu taa ana m ekene unu n'ebe pụrụ iche na-asị ka unu jidekwa ka unu ji ọ bụgodo ndị mụ na fa ghọtafie onwe anyị biko ife niile anyị na-ekwu bụ ka ọ dịlụ nwoke mma dịlụ nwaanyị mma biko ka ife na-emelụ ndị Igbo ife meelụ onye ọbụla dịka otu esi wee chọọ ka Chineke na-enyere anyị aka n'ife ọbụla anyị na-eme biko oge ọzọ m ga-akpọkwa unu ka anyị bịa sụọ Igbo kparịkọta nkata dịka nwanne na nwanne biko unu zakwa m oku maka unu welụkwa vidiyo anụ anyị mee tụsaa n'ebe dị iche iche ka ndị mmadụ wee fụ wee nụkwa nkata anyị kpa maka nkata anyị kpa n'ụbọchị nke taa ọ baa ulu ịfụ ndị na-ekwentarọ n'ifefa na-ekwu ndị na-ekwenyetachara n'ifefa na-ekwu ịfụ ka mbọsị taa ka ha si kwugide okwu ịfụkwa na ha niile nwee ebe ọ dị ka a ga-asị na ha kwekọrịta ọnụ onwere ọnata mgbe ị ga-asị na onye ọbụla na-aga
imugo n'ụzọ dị iche iche a ga-enwenata ofu ihe unu na-abụghị ekwekọrịta ihe anwa anyị mabụ ihe anyị kwekọrịta na nee ụzọ anyị ga-eso nee ihe nke jikọta anyị ọnụ ka anyị gbaa mbọ na-etinyesi ọnụ ike na nke ahụ ka anyị jidesie nke ahụ ike ka anyị wee ma ị ga-enyere onwe anyị aka ndị Igbo atago afụfụ rinne. Ngwa ọ bụ site n'aha Odoziakụ Lọlọ Ogulimalụ Obidia Dr. Erica Nwayanwụ ka mmụọ bụ Maazị Chidi Nwayanwụ Nnabụenyi na Nkanụ ji wee na-asị gị nwa na-ege ntị ka ọ dịara gị mma ka ọ dịkwa mgbe anyị ga-afụ onwe anyị ọzọ wee nọrịkwa wee kpaa nkata ka emesịa.